Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Njikọta omenala na ọdịmma ndị Igbo. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states, Abia, Anambra, Ugwu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Onye na-eme mma anyị na-ekele gị o, ọnụ anyị juru na-ekele, ebe mere ndụ fọrọ anyị o, ọnụ anyị juru, ọ dị mma na-eme mma anyị na-ekele gị o, ọnụ anyị juru na-ekele, ebe mere ndụ fọrọ anyị o, ọnụ anyị juru. Agụ na-eche mba anyị na-ebuli gị enu, ọnụ anyị juru na-ekele, ebe mere ndụ fọrọ anyị ọnụ anyị juru. Ọbatu n'ụdị ma anyị na-ekene gị, ọnụ anyị onye na-eme male, ebe mere ndụ fọrọ anyị ọnụ anyị juru na-ekene. Ọnụ anyị juru na-ekene o Chukwu, ọnụ anyị juru na-ekene, ọnụ anyị juru n'otito Chukwu, ọnụ anyị juru onye na-eme mma anyị na-ekele gị o. Agụ na-eche mbale, ebe mere ndụ fọrọ anyị ọnụ anyị juru na-ekene. Imeela o, imeela o, imeela o, Chineke imeela, Chineke nna m imeela, imeela o, imeela o, echeta obi esi ike, imeela o, di nwanyị si mkpe o, Chineke imeela. Ezi Chineke anyị ekene gị n'ụbọchị nke taa, eze a na-ekpechasịarị ọgwụ, amama amacha igwe ọgara gidi, odogwu akata aka, ikpo nnukwu mmanya n'ukwu eje, ọka oburu ụzọ, ọchịrị ọzụọ, otu aka na-eru mba, echeta echezọ mkpa, echeta ebesie ike, ọbata n'ụdị mma, aṅụla aṅụrụ ndụ isi nke ndụ, anụ a na-agbagbo ya na-ata nne, ọnwa na-eti na mba niile, onye ikpe nkwụmọtọ. Chukwu anyị ekene gị, mụ na ụmụnne m ndị Caregivers International ekene gị n'ụbọchị nke taa bụ ụbọchị bụlụ afọ anị. Chukwu anyị na-ekene gị n'ebe ọ dị ukwuu, maka na ị mere ka anyị dị ndụ n'ala nke ndị dị ndụ, ị mere ka anyị lalụ n'udo ma tete n'udo na-enwere nsogbu ọbụla. Anyị na-ekene gị na ọgọ n'afọ ọma gị n'ebe anyị nọ, ka isi echekwa anyị, ka isi edu anyị na-eje na-abata. Ikwere ka anụ akụkọ ọjọọ n'isi anyị, ikwere ka anyị fuo, ikwere ka anụ mkpu akwa n'isi anyị, ikwere ka anụ gbata, ikwere ka anyị sụọ ude, ikwere ka anyị taa aka n'ọnụ, ikwere ka anyị tie arụ eme anyị. Chukwu anyị na-ekene gị n'ebe ọ dị ukwuu. Mgbe anyị na-alala ụla Chukwu,
ị na-ekpuchi anyị, ị na-echekwa anyị. Ọ na-aba ịlalụsịa anyị meghalie aka anyị ọzọ anyị meghalie ụkwụ anyị ọzọ anyị. Ebe niile na-aza anyị, Chukwu, ọ bụrụ n'ike aka anyị, ka bụ nọọ maka na ezi ịfụnanya gị, ebele gị na ọmịiko ị nwere n'ebe anyị nọ. Chukwu, anyị na-ekene gị n'ebe ọ dị ukwuu. Anyị na-asọpụrụ gị, anyị na-aja gị mma. Anyị sị gị dịbe otuto, Chukwu, n'ebe ọ dị ukwuu. Eze na-ekpechasịara ọgwụ, anyị ebutekwa m na ụmụnne m, anyị ebute nna anyị ukwu bụ Chief Daniel Chika ọkawa na ọfụ ọka na ọmarịchala ọla anyị osodi eme enegbu ukwu egbuo efi anyanwụ ụtụtụ bụ Lọlọ Daniel Chika. Eze na-ekpechasịara ọgwụ, anyị ebutefa n'iru gị tata ụbọchị bụrụ afani. Anyị na-ekene gị n'ọgọ na afọ ọma gị n'isi fa, ka isi echekwa, ka isi edufa, ka isi anọnyerefa. Chukwu, anyị na-ekene gị n'ebe ọ dị ukwuu. Anyị na-asị gị daalụ n'ọlụ, na nnukwu ọlụ nke iji fa alụ na nnukwute ọgbakọ a bụ Caregivers International. Chukwu, anyị na-ekene gị, anyị sị gị daalụ. Nyefe ndụ n'elu ndụ, nyefe arụ ike n'elu arụ ike, nyefe ụba n'elu ụba. Na ebe ha si eweta ama akọnata akọ, ebe ha si eweta ama agwụnata agwụ. Fa na-ewepụ ọ na-anọchi, fa na-ewepụ ọ na-anọchi. Were ndụ, were arụ ike, were ife akụ, were ife enwe, wee waa alụfọdụ mechie ndị n'ebe fanel. Ajọ mmadụ na ajọ mmụọ ahịa afụnatafa ọpụnamata niile ga-abụrụ fa ngozi, ga-abụrụ fa wele. Ife ọjọọ na-eme n'ife ga-anọ n'azụ m na-azụ fa, na n'iru ọ na-eme n'iru n'azụ fa, nọ n'etiti. Asị ka iwe aka gị dị ike wee jigidesi afa goro ụbọchị nke ndụ fa, na ọ ga-adịrị fa na mma, ọ ga-abalụ fa, ọ ga-agaziri fa. Wee mbutekwa ụmụnna anyị niile, ndị caregivers niile, ụmụnna anyị niile, ka anyị were agba mbọ ịfụ na ọmarịcha ezinụlọ a na-aga n'iru. Chukwu, anyị na-ekene gị n'isi anyị n'ofu n'ofu, ka isi echekwa anyị, ka isi edu anyị. Anyị na-eje na-abata na-enwere nsogbu ọbụla, ọkachasị ndị ya na-ejekasị ebe dị iche iche, na-eje nneta n'obodo dị iche iche. Chukwu, anyị na-ekene gị. Anyị na-asị gị, Chukwu, ka ịgọzibe ka nwoke ka nwaanyị, ma gbuoro onye ọbụla mkpa ya dịka o si akpị ya, ka na mmụọ, ka nke arụ, ka nke mkpụrụ obi. Mepeela onye ọbụla ụzọ, ife ọbụla anyị tinyere ka ọ bụla anyị ngọzi. Ana m ekene gị ebe ọ dị ukwuu. Nwere onye a na-ana akụkọ ọjọọ n'isi fa na-ejesịa nata ma wetala anyị ozi ọma. Chukwu, anyị na-ekene gị. Anyị na-asị gọzibelụ mfa, gọzibo ndị caregivers niile, ebe onye si na-agba ma gọzie fa, gọzie onye ọbụla. Asị m na ọ ga-abala anyị n'ofu n'ofu, na ọ ga-adịla anyị na mma. Anya ndị ile ama mfụ anyị, ndị ajọ mmadụ na ndị ajọ mma ya afụnata anyị, wee bute ụmụnne anyị ndị ọzọ, ndị niile na-eme ka etinye onyinye dị iche iche na Caregivers National. Anyị na-asị gị, Chukwu, gọzie onye ọbụla dịka ọlụ aka ya si wee dị. Gọzie gọvanọs, gọzie mayors, all local government chairman, gọzie fa niile n'ụzọ ọbụla ha si agba mbọ. Asị Chukwu, gọzie fa, maka na ọkụ a ịmụnyelụ na caregivers anyị anyụ natakwa n'anyụ. Ụzọ ọbụla onye ọbụla si eme ka ya bụ ọkụ na-enwusi ike. Chukwu, gọzie onye ọbụla, ọ ga-adị onye ọbụla na mma, ọ ga-abala anyị. Tatagba ụbọchị afani, afọ na-afọta ndụ, afọ na-afọta ife ọma. Asị nkata taba afani fọtala anyị niile ife ọma, fọtala anyị ndụ, fọtala anyị arụ ike, fọtara anyị ife, fọtara anyị ife enwe, fọpụ ife ọbụla ga-echere anyị aka mgba na ndụ anyị, ife ọbụla ga-echere anyị aka mgba na mbala. Asị m ka afa na fọpụ ya,
nke ga-echere ya aka mgba n'ụlọ ka afọ na-afọpụ ya maka na afọ bụ anị bụ ndụ, anị bụ ọmụ, anị bụ ụba, anị bụ ife niile. Ojije na ọnụna mmadụ bụ naanị, mmalite na ọgwụgwụ bụ naanị, maka na anị bụ Chukwu nke anyị na-afụ anya. A sị m ka na were ngọzi niile dị naanị, maka ife niile bụ naanị ka o si apụta, were gọzie anyị niile, gọzie anyị niile n'otu n'otu, gọzie ezinụlọ anyị, gọzie ụmụaka anyị, ife mmetụ aka anyị ka ọ bụla anyị ngọzi. Mgbe sị tata ga-amara anyị mma, izuụka a ga-amara anyị mma, ọnwa a ga-amara anyị mma, arọ a ga-abụrụ anyị arọ ọma. Ọfọ ntinye ka m na-agọ n'isi onye ọbụla, n'isi ndị Caregivers niile. A sị m ọbịala egbu anyị gbukwuo onwe ya, onye sịkwa na isi anyị na-awa na aja were nke ya chụọ, onye gwụsịkwa onu n'ọnwụ n'ebe anyị nọ adabakwa n'onu n'ogwuru. O sifukwala anyị na-atụ nkwu ufe hụkwa ya isi. A sịkwa m na oji ọfọ ga-ana, anyị ejikwa ogu na anyị ji ọfọ, maka na ogu na ọfọ ka ide ji awa ana, maka na mgbịrịgba makwa na ezi na-atụ egwu n'iyi ya dị erikwa ọba, nkiri nkiri ka a na-ekiri odi adeji ododo ndị ozu na onye makpụ ya eme awọ, maka na ya ama ọzọ mana ọzọ ga-ana. A sịkwa m na ọmụmụ egbu mgbu n'ebe anyị nọ, mma adịkwana ya nke ọmụmụ egbu ọmụ ige aka na banyekwa ya n'ogwu wee sị na ọ ga-adị ma n'ụbọchị nke taa. Dịka flight a ga-afụ anyị echi, dịka afụ Caregivers a ga-afụ Caregivers echi, maka na echenara agwụ ụzọ anyị ga-abụ ụzọ ọzọ m echikwana ka m si wee gaa ọfụta ụbọchị bụla afọ otu a ka ọ ga-esi wee n'isi ndị Caregivers niile. N'aha Chukwu okike abịa ma ekwere m ise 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 ise. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states, Abia, Anambra, Ugwu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices, even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Blessed assurance, Jesus is mine. Oh, what a foretaste of glory divine, heir of salvation, purchase of God, born of the Spirit, washed in his blood. This is my story. This is my story. This is my song, praising my Savior all the day long. This is my story. This is my song, praising my Savior all the day long. This is my story. This is my story. This is my song, praising my Savior all the day long. This is my story. This is my song, praising my Savior all the day long. Amen. Heavenly Father, the Ancient of Days, the Lily of the Valley, the Rose of Sharon, the Prince of Peace, the Prince of Life, the beginning and the end, the owner of the universe, the maker of the world, the maker of the heavens and the earth. We give you praise, we worship you, we exalt you. My Father, you are worthy, you are real. Oh God, we say thank you, Lord, for making it possible for us to see the light of today, oh God. Thank you, Father, for leading us from last week up until now. Oh God, thank you for bringing us into a new month. We give you all the glory, we give you all the honor, adoration, excellency, majesty be ascribed to your name in Jesus' name.
Thank you, Father, for bringing us into a new month, the month of perfection. Oh God, King of glory, the month of prosperity, the month of jubilee. We give you all the glory, we give you all the honor, adoration, excellency, majesty be ascribed to your name. Father God, we say thank you. We say thank you, Lord. Thank you for preservation of our lives, O God. Thank you, Father, oh God, for protection. Thank you for the life of your son, oh God, Chief Daniel Chika, oh God, who is our international director, the chairman, oh God, of Caregivers International, oh God. We give you all the glory. We thank you for the family. Thank you for the children. Thank you for his job, everything he does, oh God, that he stands for. We say thank you for preserving him. Thank you for your hand that has been strong upon his life, oh God. Thank you, Father, for the burden you gave to him concerning the indigent, the less privileged, King of glory. Mighty God, Jehovah, King of glory, we give you praise. Lord, we worship you, we exalt you, King of glory. Thank you for raising him as a great philanthropist in our time, oh God. Father, we are grateful unto you. Be thou exalted and be thou glorified, O God. Lord God, in Jesus' name. Lord, we want to thank you, Father, oh God, mighty God, for the national leaders, oh God, that you've been using to talk from one end of the eastern state to the other end of the eastern state, oh God, King of glory, to advance this Caregivers International. Thank you for every member of Caregivers International, oh God. Thank you for the state representatives, oh God. Thank you, Father, King of glory. Father God, for the local government representatives, oh God, thank you for the world representatives. Thank you, Father, oh God, for strength released upon us, oh God. Thank you, Father, King of glory. Mighty God, we give you faith for sustenance of life, oh God. Thank you for delivering our soul from death. Thank you for delivering our eyes from tears. Thank you for delivering our feet from falling. We give you all the glory. We give you all the honor. Adoration, excellency, majesty be ascribed to your name in Jesus' name. Thank you for the giant strides that your children have already taken. Lord, go to the local government mayors, O God, to governors, King of glory, to commissioners, King of glory, God. Lord, go to people that matters in the states. We give you all the glory. Be thou exalted and be thou glorified, O God, in Jesus' name. Thank you for our families. Lord, because you are the one, you said you keep it, watch over the bones of the righteous ones, so God, not one of our bones shall be broken. Thank you for keeping, oh God, the life of our children, brothers, sisters, grandchildren, oh God, our siblings, and everyone connected to us. We give you all the glory. Be thou exalted and be thou glorified, oh God, Lord God, in Jesus' name. Father, we give you praise. Thank you, Father. Thank you for the international organizations to go connected, oh God, to Caregivers International. Thank you for the Obinwannem, oh God, group that you are using to promote Caregivers International, oh God. Thank you for every segment of the society, oh God, that you've gotten connected, oh God, to Caregivers International. Thank you for open doors you've granted unto us, oh God. Thank you, Father, for compelling men to donate to Caregivers International. We give you all the glory, we give you all the honor, God. Be thou exalted and be thou glorified in Jesus' name. Lord, we present this new month into your hand. We redeem the month by the blood of Jesus. Oh God, we reconcile this month back to you. Oh God, King of glory, because you say redeeming the time for the days are evil. Holy Spirit, we redeem the sun, the moon, the stars of light, oh God. Lord God, all the elements of creations in this month, oh God, the earth, redeem all by the blood of Jesus. We reconcile them back to you now. Lord God, we ask, oh God, that you take over. Lord God, take over now, oh God. We decree that the sun shall not smite us by day, the moon shall not smite us by night, King of glory. We deprogram every evil program, oh God, against your children, oh God, against our international director, whatever has been programmed against his family, against his children, oh God, against everything he does, against Caregivers International, against every member of Caregivers, every programming against us, oh God, we deprogram them now. Lord God, we deprogram them right now in Jesus' name.
Lord God, your word said, oh God, in the book of Psalm 79, oh God, you say you are God that delivering them that have been appointed to die. Lord, is there anyone that has been appointed to die in caregiver this new month? We cancel it. We decree shall not stand. It shall not come to pass, O God. Lord God, we shall not die before our time. We shall live and declare your goodness in the land of the living, O God, in Jesus' name. Lord God, according to your word, anyone that seeketh our life to destroy our soul, anyone, O God, that seeketh us to destroy us, O God, King of glory, your word said that word shall be destroyed. Therefore, we declare that that one is destroyed already. We command the earth to swallow them. We command the earth to swallow that one, O God. Lord God, in Jesus' name. Lord, we decree that in this month, O God, we shall not sorrow. We shall not grieve. We decree that no evil shall befall us. No place shall come near our dwelling, O God, King of glory. Lord, is onward, ever backward, never, oh God. The earth will not receive us young. Lord God, in Jesus' name. Lord God, mighty God, this morning we hand over our international director, Chief Daniel Chika, into your hand. Lord God, the family, the children, oh God, all that he stands for, and every one of us working for him, oh God, in Caregivers International, we hand over to you. Lord God, for protection, preservation of life, oh God, we commit to God, our King of glory, mighty God, the local government mayors, oh God, connected to this vision into your hand. We commit to God, mighty God, the governors, oh God, into your hand. We commit to God, our international organizations, oh God, into your hand. We commit to God, King of glory, mighty God, the governors, oh God, the commissioners, King of glory, everyone, oh God, that is connected, oh God, to the promotion of this work, we hand them over to you. Lord God, take over. Lord God, preserve us. Lord God, protect us. Lord God, King of glory. Lord God, mighty God, take us to greater heights. Take us to next level, oh God. Lord God, in Jesus' name. Lord God, this morning we declare open doors. We declare financial open doors. We declare material open doors, oh God. Lord, we ask, oh God, that you connect us to men and women, oh God, that matter, those that will be able to promote this kingdom agenda. Lord God, that your name be glorified, King of glory. Lord God, in Jesus' name. Mighty God, we give you praise. Lord, we worship. We use today as a point of contact to reach out to the rest of the days in the month of God of July. Redeem all by the blood of Jesus Christ of Nazareth, God. Lord God, in Jesus' name, we declare the gates of July be open, as we declare the gates of today be open now. Lord God, in Jesus' name, Lord God, connect us, oh God, to connect us, oh God, to men and women of King of Glory, Lord, that would advance this work, oh God, this vision of the kingdom. Lord God, in Jesus' name, we give you praise. We worship you, we exalt you, we magnify, we adore you, God. Father, we ask to go for your fear. Release your fear upon your people, that your people may come to know you. They may come to serve you in spirit and in truth, O God, King of glory. Lord God, in Jesus' name. Mary Kababosha, Chinekele, is there any one of us who has not come to know you? I ask to go for a definite encounter. Lord God, encounter them, O God. Draw us more nearer to yourself, King of glory. Mighty God, for the days are evil. Mighty God, that you are coming very soon. My Father, my God, we give you praise. Lord God, we worship you. Lord God, we exalt you. We ask to God that this week, oh God, shall bring to us favor. We declare favor, oh God. Financial favor, material favor, spiritual favor, King of glory. We ask for the definite visitations, oh God, in our lives, in our families, oh God. Lord God, for our international director, King of glory. Lord God, mighty God, cause men to flow towards Caregivers International, King of Glory. Lord God, compelled men to go out of their way to favor Caregivers International, oh God. Lord God, in Jesus' name, we give you praise, Lord. Lord, we worship you, Lord. Lord God, we exalt you, Lord.
Lord God, we therefore decree, O God, that as we have seen the beginning of this month, Lord God, this month shall not see our end. We shall see the end of the month and beyond too. Lord God, in Jesus' name, you will go ahead of us in this month as a mighty devouring fire. You will devour every giant and anakim on the way. You go before us, you make the crooked to be straight, you break in pieces the gates of brass, you cut asunder the bars of iron, O God. You will lead us, you will see us through, God. Lord God, in Jesus' name, have your way, Holy Spirit. Uphold us with the right hand of your righteousness, O God. Let your glory overshadow us, Lord. Lord God, let your pillar of fire cover us by night. Let your pillar of fire cover us, pillar of cloud cover us by day. Oh, we decree that no weapon fashioned against us shall prosper. Any tongue rising against judgment is condemned already. Lord, is there any altar militating, oh God, against any member of our Caregivers International, against our international director, Chief Dada Chika? Lord, we dismantle that altar right now. We dismantle them by the blood of Jesus Christ of Nazareth. Lord God, in Jesus' name, we give you praise, Lord. We worship you, we exalt you, God. We declare and decree that we are more than conquerors. We are more than conquerors, oh God, through Christ our Lord. We cover our lives with the blood of Jesus, the life of every member of Caregivers International with the blood of Jesus. Lord God, give us ideas that make us ideal, oh God, in Caregivers International. Lord God, connect us to people that to great organizations, oh God. Connect us, oh God, to the local government, mighty God, in order to connect us, oh God, to the governors. Connect us, oh God, to the senators. Connect us, oh God, King of Glory, to the commissioners, to people that matter in this nation, oh God, that in everything your name be glorified. Take over and take control, oh God. Perfect all that concerns us, oh God. Lord, in everything we give you praise. Be thou exalted and be thou glorified, oh God. In Jesus' most mighty name, we have prayed. Amen and amen. Amen. Blessed assurance, Jesus is mine. Oh, what a foretaste of glory divine, hair of salvation. onye na-eme mma anyị. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states, Abia, Anambra, Ugwu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chahapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa, were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu, ọdịmma na nkwụdosi ike ndị Igbo.
maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị. Kpọọ Dairektọ Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413 ma ọ bụ osote Dairektọ Nwa Chineke Ọbịageli Okorie na mba Amerịka na Obinwanne Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwanne Global Radio, ijikọta omenala na ọdịmma ndị Igbo. oke ndị Igbo n'ọma na-ege m ntị, ekene m onye ukwu kenekwa onye nta, wee na-asị nke onye chiri ya zere ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị afọ ana, ma bụrụkwa ụbọchị anyị ga-enye Chukwu okike abịa ma ekene n'ihi ihe ọma ọ na-emela anyị. Unu ewenara m iwe na emutuburu m ya emutu on my ear, mana kịta enotisgo m ya na ọ naghị flow, so nagidenu m na obere ohere a m ji wee kwuo okwu, wee na-asị ka Chukwu kere n'igwe kee n'ụwa nke anyị na-akpọkwu na eke na-akpọkwu n'orie, ka ọ na-enyere anyị aka ma na-anụ onu anyị ma na-emetụ ndị be anyị aka n'obi, ka ha na-amara ife anyị ji aga ọfọ ma na-ekpe ekpere dịka ndị Caregivers International members si wee gọrọ anyị ọfọ n'olu Igbo, gọkwara anyị ya na olu Bekee, maka na ihe anyị nọzi na ya kịta bụ aka nri kwa aka ekpe akwa aka nri. Onye a bụ egbe berugobere nke si ibe ebe na nke ukwa ya ka anyị nọ n'ime ya, maka na ọ bụrụ anyị nwa gwara gị fenie ya bụrụ okwu bụrụ enu, wee na-asị na ife anyị na-ekwu okwu ya bụ ka ọ dịrị onye ukwu mma dịrị onye nta mma, dịka ọfọ niile a gọrọ n'ụbọchị taa bụ ezigbo ọfọ, ga-emekwa ka ọfọ soro ibe ya wee na-ere ka ọfọ soro ibe ya ree. N'aha Chukwu na ndị enu na ndị anụ ka anyị gọrọ ọfọ a kwue na ọ ga-abịa na mmezu, n'aha ndị nne na nna anyị na ndị ichie na ndị ọzọ na ndị mere anyị ji dị ndụ n'ụbọchị taa. Ọ kachala Hamburg nọ n'ime ya wee na-egboro mkpa wee na-edozikwa ndụ wee na-achọkwa ife a ga-eri ime ya ga-eji dozie ala be anyị bụ ala Igbo. Ọ kacha amaji ụmakachi nke dị na Nsụka ebe m nwa si wee bịa wee nọ n'ala Hamburg ọtụtụ ahụ na ugbu a wee na-achọkwa ihe a ga-eme ka edozie ebe anyị, maka na ọ bụ na be anyị dị mma onwere ife nọ n'ala Hamburg eme. Ana ọnya ma bụ ihe Caregiver International Corporation na-ekwu okwu ma na-emekwa n'ala Igbo, dịka anyị si anabata ha n'ụbọchị tata ka anyị na ha karịa, ka ndị niile abụ ndị na-ejere Caregivers ozi n'ala Igbo bụ coordinators yana ndị supervisors and other positions of the people ji arụ ọrụ. Anyị ga-anọnye n'ụbọchị tata nọnyere fa n'ụbọchị taa dịka ndị coordinators, ka ha bịa gwakwana anyị dịka ha si wee jee Abia steeti. Abia steeti ha jekwara afụ ya bụ mayor of Abia steeti nke nọ na ngalaba Abia Arochukwu. Ebe ahụ ka ha jere wee fụkwanye abụ nwanne anyị nwoke nke nọ n'oche mayor Arochukwu local gọọmenti. Anyị ga-etinyekwara na ife onyonyo ka unu fụkwa ka ha si wee kpakọrịta ụka, dịka anyị na-etinyere na ife onyonyo dịka ha si wee kpakọrịta ụka. Anyị ga na-echekwa mara na ndị coordinators of Caregivers a ga-abịakwa wee kọwara anyị nke anyị ga-eji wee mara na ọ bụkwa ha nwa bụ ihe jere ije aha, and anyị amarakwa n'ihe ha bụ n'obi wee na-eje ya bụ ije, ka ndị Igbo nọ n'ụwa niile wee na-amara n'ala Igbo na anyị niile ga-abịakọta ọnụ wee mee ka ọ dị mma, na onweghị onye edobere ala Igbo iche ka o dozie. Anyị niile ga-abịa dozie. Onye nwere ịbụọ ya nye nwanne ya ofu, onye nwekwa n'ofu ya ya agbawa nye nwanne ya nke o ji n'aka ka nwanne ya ejidekwa. Maka na onye nyere nwanne ihe nyere onwe ya ihe, maka na ya na-enyere mmadụ bụ nga jidere, maka na o ruo echi ọkọ gị ị ga-ejekwurukwa mmadụ. Ya bụrụkwa ife anyị na-ekwu dịka ụmụ Igbo. So aga m aga ngwa ngwa
wee webatara unu vidio ahụ ka m na-eplay the vidio a ka anyị na-echekwa ndị caregivers coordinators and ọ bụrụ na CEO ha bụ Chief Chika Daniel ga-abatakwa anyị ga-ama, mana ọ bụrụ na ọ nsọ ndị coordinator anyị ga-ama. So Obinwannem platform is here to welcome everybody chọrọ ịbịa were platform wee kwuo obi ya, kwuo uche ya, kwuo ka ọ ga-esi dịrị ya mma, and ka o si chọkwa ka gọọmenti nye aka, and ka ndị imenye nyekwa aka, maka na ihe a na-ekwu okwu bụ nyere nwanne gị aka ka enyemaka wee na-agazu ebe o kwesịrị na-agazu, ka iro na-asị na ka ihe omekome bụ ndị na-emebi obodo ka ha na, maka na anyị niile gwaba onwe anyị eziokwu, ịma na udo ga-adị n'ala Igbo. So na-atụfughị oge, aga m amapụ ya ngwa ngwa ka m webatara unu ya bụ vidio nkata ha kpara with Mayor of Arochukwu, ka efu ka ha si wee kpaa nkata. Onwe ajụjụ anyị ga-ajụ ha batazie, anyị ga-ajụfa, mana kịta ka anyị were oge anyị, onye wepụka na oche tụkwuru n'oche, chọọ ife ị ga-eji wee na-enene ihe onyonyo anyị ga na-egosi gị ka obi na-adị gị mma, ka ị wee na-afụkwa ya bụ ka ha si wee jee na Arochukwu wee mitie Mayor bụ onye nke na-enekwata local gọọmenti anya. Caregivers bụkwa ndị nke na-agba mbọ fụ na onye na-enwero na ọ ga-enwe, onye na-amarọ na ọ ga-ama, onye bụ onye na-enweghịzi olileanya ga-enwe olileanya. Onye bụ ọrụ ha. Ka anyị na-egosikwa unu ya bụ vidio ka ha si wee jee kpakọrịta ụka to Mayor, ka anyị mara ihe ha kwuru, ka ha mara ihe ha discuss, from there anyị mara ife anyị ga-ekwu, marakwana ife anyị ga-ajụfa na ọ bụ na ha bịa. Anyị ga-ewetakwara unu dịka ha si wee jee miticha ọtụtụ ezinụlọ bụ ndị nke ọ na-atụ n'ọnụ, bụ ndị nke na-amaghọzide sef na enwere ndị ha nwere n'ụwa ọzọ, webanye na ife nwere gọọmenti bụ ka na-enyere ndị bụ ndị ọ na-atụ n'ọnụ aka na vileji dị iche iche. Dịka ịbịa na every steeti ma every country a na-enwe na ala Igbo, enwere onye dịka youth council, enwere ihe dịka gọvanọ, enwere ihe dịka sinetọ, enwere ihe dịka local gọọmenti chairman, enwere ihe dịka kanselọ. Ndị a bụ ndị kwesịrị ịgba mbọ fụ na obodo na-adị mma na ihe obodo nidiri na-enyefa. So mana ka anyị gaba n'iru na-atụfughị oge iwebatakwa ha dịka ha si wee kpakọrịta nkata wit ndị kwesịrị ịdị na-enekwata obodo anya, ọkacha local gọọmenti. So dịka anyị na-ewebata ha, ihe a bụ 4 minutes video maka adị ama ama. NGO coordinator. Do you people have members? Do you people intend to recruit more members in the organization? Or it's just the coordinator is there, the one coordinator is there just like that? In each local government, we have 2 representatives, a male and a female. And in each one, we have 2 representatives, a male and a female. So if we have 11 wards in other states, and we should be having about 22 ward members. They ought to be here, but all of them are not here. I was able to, get a handful of these people for us to. And I want to say thank you, sir. This is the third week we've been, having, and he's been giving us this opportunity. And it worked out this time. Last weekend I came, my late sister was buried, so we couldn't make it. He gave us an appointment. This is the third appointment he's giving us. And I'm grateful, sir, that you gave us this time to talk to you people. Thank you very much. Okay, so maybe my own follow-up question would be that these coordinators, is it charity work or is it a way that they get rewarded? Well, it's charity. Everything we are doing is charity. Some of us have some work we are doing, some businesses we are doing. We also assist. But that would be a time that we are going to rejoice and say, yes, we did it. And there's a reward for those that have done this work. That time is coming. But for now, it's charity. Thank you, sir. So I think I'll start by commending the organization, Caregivers International Corporation, especially the founder, who is based in the US, because when you live in this kind of places where everything is provided, you become very comfortable. You must have the heart of gold to remember that there are some people back home that
need help. So for people to do that, it's quite commendable. And then we are still too. The local government and ward coordinators who have volunteered to provide support and ensure that this good gesture of reaching out to the vulnerable is being actualized. Because so those are the so for you people to sacrifice your time and moving your resources, so it's also commendable. And like you said, some of the good things we do, we don't get the reward from the people we do it for, God from other ways. Yes. You will meet also your needs. So thank you for all what you're doing for humanity. Well, we support good things. So what you're doing is good. So we'll find a way that we can also support. Like you already mentioned, we are doing a lot. You know, people call here for all sorts of things. Even what people for they will call and say they need to go and buy gas. So that anyway we see good work. Anybody is going to go about to make a contribution. August, I think it's August that you say you are doing. Maybe that would be the same. You will give us dates. Yeah, we will agree with it. Wow. So, thank you. I'm not sure it's occasion for long speech, but just to appreciate you. Thanks for the update beginning of where you are. Also relates my commendation and meetings to the founder. And we work together to ensure that we reach out to our people that need help. Thank you, sir. God will give us all the rewards. So thank you. Thank you. Okay, so we'll take some pictures so that we can. Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri nye zerekwa unu afụgo nya bụ vidio m gbanyere unu agbanyeghị na ebidoro m na sekọnd vidio ha wetara, so o nwere ebe o bidoro, so m ga-etinyekwe ọzọ, mana ihe a kọwagodoro ebe a bụ nchịkọta ka a chịkọtara ya. So m ga-edowekwa point gị nwee edowekwa point ihe ịghọtara and ihe ọ dị gị ka ajụjụ ị nwere. Nwa ajụjụ ị ga-ajụ dịka mayor Arochukwu Local Government and his colleague, ị ga-ajụkwa ya through caregivers reporters so that a ga-ebujie, because ife anyị na-agba mbọ ka anyị mee dịka mụ onwe m bụ Ugwu Okechukwu ka o si na-eru ndị o kwesịrị na-eru dịka ndị na-achị ọchịchị n'ala Igbo, ka ha mara anya bụ ife na-akpa ụmụnne fa, maka na anyị niile bụ ofu nne na ofu nna bụ ihe mere anyị ji wee bụrụ ihe anyị bụ n'ụbọchị taa. So na ahụrọ m ihe ụfọdụ ga na-eri, ụfọdụ na-ebe, ụfọdụ na-anwụ n'ike, na ọ bụrụ na anyị gwa onwe anyị na anyị bụ ofu, then ka anyị bido n'ụlọ wee dịrị mma wee pụtaba ilo. Na-egbughị oge ka m tinyere unu ya bụ anọda vidio nke a dịka nke bidoro no mistake ka m mere wee tinyezie the second one. So ka m chọọ the first one. Nke na-emekwa ya bụ mistake. Eji m dee another thing ka store dịrị m ihe ụzọ na-abụ. Unu ga-enyekwara anyị aka dịka vidio si wee bịa, ọ bịaghị ọfụma dịka o kwesịrị isi bịa. Cameraman jerenu o mere ka o kwesịrị isi mee, mana ife niile a bụcha ọmụmụ ka anyị na-amụ, because na a sị na ihe ka nte bịakwute nte ofe isi n'ọfịa. So we live to learn and we learn to correct and we correct to be perfect, you know. So
kameraman oge na-adịrị anya a ga-enweta ezigbo kameraman ga na-eme ka ọ dị oke, so ị na-ekiri ihe m chọrọ ka ị na-aghọta bụ gịnị, voice and conversation of our people over down home to Arochukwu local government, Abia State precisely. Ebe ahụ ka ndị caregiver nọ kịta wee na-agba mbọ ka emee ka gọọmenti na-arụ ọrụ ha, ka emee ka ụmụ imenye na-emekwana ife ha kwesịrị na-eme inyere gọọmenti aka ka edozie obodo, maka na ọ bụrụ ọsọ na tigbo zogbo ka a ga-esi dozie obodo. Ọ bụ na abịakọta ọnụ wee kpaa ọfụma, maka na ọ bụ nkata nwanne na nwanne kpakọrọ ọnụ ka ha ji enwe anwụrị, so na akpa ọfụma na ọtụtụ ndị ga-amara ka ha ga-esi wee jee rụba ọrụ ha ka iru ha si wee na. So ka anyị ga-enu ya bụ meyọ ntị n'onu ka anyị mara ihe o kwuru from beginning. With the 17 local governments and the chairman, guys. Next. If I be a chief, I have the Honorable Mrs. We can take it. Yes, we can make it. I will not have to But you know, you need to have Introduction. Yes. Next person. Did right at the minute. Next. Someone. Someone. Next. Amazon Ambassador Chief Jacob Okay. I'm Susan from Aruba, and I'm also assisting her. I'm her assistant, yes, and also Equal World coordinator too. Ward coordinator. Okay, sorry, I'm Ogudu. I'm Ambrain, I'm Ogudu. Yeah. Abraham won with local government. Arochukwu. Yes. And we are about going with the NOH and we are working with the chairman. If I go there, I send me before I have the other one, I will grab an indigent personality from a small thing. That thing we just call it an emergency relief package. You know, it's not much. I want to mention the idea of caregivers, like he said, was dream from one man, Chief Daniel, Chief and the world of the US. It's all this Aka, southeast. So you know, they are many recruits for all the states, in all the states, I mean, two representatives and then ward and local government representatives.
according to the number of local governments. And then inside the state, and we're ward members. Some of them were ward members. They are not here. If Abia has 11 wards, and supposed to be having about 22 or 36 persons there, including the state coordinators. So I see what I see. I remember that you not elect together. So this is a costly district. Then, you know what I said, I know how to do. We've gone to many local governments in other states. We've talked with the government house and the executive secretary, the diaspora commission, and the commissioner for local government chiefs, and then the traditional chiefs, they meet here just to make sure that things are moving accordingly. So finally, I think that dream has risen and is working. And that, as we have come back to you, is to let you know that you gave me some ideas the last time I came, that we should take them zone by zone in this state. People are not going a little far from the town. Supposed to be having a zonal nourishment that will include Abia South and North. But because we have looked at the distance, people are not a little further down from the town. So we are hosting people and people are not hosting us. So they never can say you do it. People are not hosting us these August. And then we are going to give out or look out to those ones that are downtrodden, the indigents or people are all being there. Mandatory on about 200 of them, 200%. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere. Ndị unu nụrụ ọnụ ya ugbu a na ndị unu fụ n'ihe onyonyo, agbanyeghị na ya bụ ife adịchaghị ka o kwesịrị ịdị, mana a sị na ọ dịrọ mata ọ ga-adị mma echi. Mgbe oge na-adịrị anya ga-eweta ihe na vidio ebe ọ ga-adị mma, ebe ọ ga-adị ka o kwesịrị ịdị, ka anyị na-afụ, maka na asị na anya na-ebu ụzọ rie bifo ọnụ erie. So na oge na-adịrị anya ife niile ga-adị mma, na ihe niile bụ mbido akwa na afịa arụ, mana ọ banye ọ ga na-atọ ụtọ. Ya bụrụ ndị unu nụrụ ọnụ ya ebe a bụ ndị Caregivers reporters na Arochukwu, Abia steeti. Ha jere mitie mayor of Abia steeti, and ha na mayor gbakwara ịfụrụ ihe mayor kwukwara, na ọ dịkwa happy, dịkwa appreciative of their coming to visit him. And also the lady, afụkwara m nwaanyị kwukwara okwu, ha kwuchara ọfụma. Ọzọ ndị caregiver bịa, onwe ajụjụ m ga-ajụ ọmụfa. So anyị ga na-eche ndị caregiver ka anyị na-echekwafa ka ha bịa, maka na ọ bụ na ha ka anyị na-eche ya ka ha ga-abịa, ka m na-ekwukwa obi m, maka na ọ bụ ala Igbo be nna m ka na-ekwu okwu ya. Agbanyeghị na ndị na-anọkọta sị na ha bụ ndị Igbo na ha bụ ụmụ Igbo, sometimes o nwere ka ndị be anyị si aghọta Igbo a ihe. Ọ bụ na anyị ghọta ya ọfụma, amara ka a na-agwa Abia steeti okwu, Enugu ga na-amụrụ ka a na-agwa Enugu, Anambra a na-amụrụ. Onye a bụ na our people aghọtago ebe problem anyị si. Maka problem anyị, ụmụnna anyị jere ebe a kịta jee mitie mayor bụ council, local government chairman. Ọ dịkwa ya ka ha na-akpọ mayor. Then mayor nwekwara ndị o ji arụ ọrụ. Caregiver bụ is an organization created by a person, mana enwere nke gọọmenti na-create. So nke ihe dịka caregiver bụ ndị na-anọ under gọọmenti to help gọọmenti. So onye a mere foundation, a na-eme foundation allow ọ bụ na ịdị ike ịrụrụ ọrụ with gọọmenti and make improvement with gọọmenti in the land gị nwa si na ya. Ụdị ihe dịka ya caregiver na-eme na. So aga m amapụkwa ya ije gosikwa unu ya bụ another video, ihe bụzi aka ọrụ fa ndị caregiver n'ala Igbo.
o nwere ike gị nwa na-ajụ onwe gị na-asị kedu ife na-emezinu. Ọ ga-adị mma ka ịghọta maka na ihe a na-ewetara unu na mba akwụkwọ bụ ihe unu ji anụ ọgụ, ihe unu ji egbu onwe unu, ihe unu ji akọ onwe unu ọnụ. Mana mgbe e wetebere nke si na vileji gị, ị na-afụzi anya, ọ bụrụ mmadụ ya agwa gị were obi nwanne nyebere ụmụnne gị aka. Gọọmenti kwesịrị ịdị na-arụ ọrụ, mana gọọmenti ada arụ ọrụ. Ọnya mere caregiver ji wee pụta nwee na-ekwu okwu, maka na gọọmenti na-arụ ọrụ ya caregiver ga na-ebunata bụ ihe dịka factory or ihe dịka where we can manufacture anything. Mana kịta ihe a na-ekwugodo okwu ya bụ ka enyegodo ndị na-adị eriju afọ ka ha rijuo afọ. Mana kedu ihe gọọmenti ji dozie ebe a ivere ndị ụka? So ọ bụ na ya na-ekwu eziokwu, Chukwu Okike Abia ma will never enter. Gị nwa na-abụkwa onye na-ekpe na English, God will never intervene. Because now where God intervene and where Chukwu Okike Abia ma arrive is where truth and honest and transparency is existing, where love is flowing like a river. Ọ ebe a ka Chukwu Okike Abia ma na-abịa. Ọ naghị abịa na desert. Onye mere na onye ọbụla tiri isi na desert. If you survive, that means you'll survive, not that is God help you. Because if God is helping everybody that crossing in desert, those half of them that dying, not supposed to be dying. So iji agafekwa desert ka anyị na-ekwu okwu ebe a ka ị rapụ ịdị na-aga that kind risk of desert. Ije eje Libya agba akwụna maọbụ eme ọtụtụ dị iche iche ka a na-ekwu okwu ka ọ kwụsị. Ego bichago ndị ga na-agwa gị na mba akwụkwọ ihe ikwesịghị na-anụ na-echenji ya mindset. Ị naghị ekwu maka village gị, ị naghị ekwu maka ndị ụmụnna gị, ị naghị ekwu maka ụmụnne gị. Ị ga na-ekwu maka ndị na-enwere ihe gbasara gị na ha. Mana ọ just ka o wee bụrụ na aka akụkọ ka ị wee nwe ihe eji abịa na peji gị dị interested na ịga akụkọ na-agbasara na life gị. Akụkọ agaghị eme gị ka ị mata dị onye bụ, akụkọ agaghị puturu gị anything in your table except ma ndị ji azụ afịa dịka ndị a na-akpọ content creator or radio presentation like me presenting you about Igbo culture, Igbo tradition, and everything concerning Igbos around the globe. Because Igbos don't tell themselves truth, and that is the major problem of Igbos around the globe. And that is why Obinwannem will be here, to let you to know that that problem that is coming in your land started from you. If you want it to be good, it will be good. If you want it to be resolved, it will be resolved. If you want it to never resolve, it is on your own decks. That is why Obinwannem is very pump and play, whiter than white and whiter than snow, to telling you the truth that is supposed to be. Sometimes people pretend. Manahama pretend will destroy them at the end. If you pretend he will not tell this place, he will lose out where biakute enough very soon. If you can only ibiakute. Okay. So onya mere sometimes ihe anyị na-agba mbọ eme bụ ka anyị mee ka ndị mmadụ mara ebe anyị na-eje ka ha wee marakwa ka ha ga-esi wee bịa soro nye aka maka enyemaka dị oke mkpa. Ka m bubata nna anyị abatago Chief Chika Daniel, ọ batago. So ya bụ onye isi Caregivers International Corporation in Igbo land and around the world, based in the United States of America. So on studio right away. So I nekene ndewo Chief Chika Daniel. Ndewo, welcome to the studio. Thank you very much, everyone. Ndewo nam. Anyị ka na-etinye ife onyonyo wee na-echekwa all the coordinators and the reporters of caregivers in Igbo land. Yes. So ọ bụrụ na ihe ekene ndị Igbo ekenezie ndị Igbo ya dịka ebe 2 minutes ka anyị titọpụ video about visiting ha for ndị na-atụ n'ọnụ, so ka ndị mmadụ wee na-afụkwa aka ọrụ ndị caregivers on local government and villages. Can you just go ahead and put your emphasis here? Can you address your up? Okay, nam. Ngwan jisike. Ndị Igbo anyị ka na-agakwa n'iru dịka onye nụrụ ọnụ ya bụ nna anyị Chief Chika Daniel, nnukwu mmadụ n'Ọka nke bezin American, bụkwa onye na-agba mbọ ka ndị ọ na-atụ n'ọnụ ka ọtụdobe ha n'ọnụ, ka ndị gọọmenti kwesịrị inyere aka enyere aka ka enyebere ha aka, anụ ka ụmụnne anyị nọ n'obodo oyibo na-amara ebe ha kwesịrị na-etinye enyemaka fa,
ka ọ na-ezu oke maka na enyemaka zuo oke ime afụkwana onwere ndị dịka kidnapa, ime afụkwana onwere ndị dịka ndị na-ezu oshi, ime afụkwana onwere dịka ndị dịka ndị na-ewu anya ọkụ ha ga-adịgodo adị ha epe mpe ama ndezi ka esi wee dị ugbu a. Nwoke mụkwa nwo na-eze nwe ya eze, nwaanyị mụọ nwo na-eze nwe ya eze. Ọ bụ udu ndị a ka anyị ga na-ebi wee ruo ole mgbe? Ya ka anyị jee na nke ndị ọ na-atụ n'ọnụ maka na ị na-ekwu okwu cheta na onwere ndị na-adị eridi 1 square meal talkers of 3 square meal. Ndị ahụ bụ ndị obi nwanne na-ebere akwa, ndị ahụ bụ ndị obi nwanne na-echere echiche, ndị ahụ bụ ndị obi nwanne na-akpọ oku na ụwa niile gịnị mere eji gbabafa aka. Ịbịa n'obodo oyibo ma ndị na-eme ihe ọjọọ ma ndị na-eme ihe dị mma gọọmenti na-take care of them. Mana ịbịa na be anyị ụmụnne anyị bụ ndị na-enwe ha ohere ịma ihe dị na teknọlọji, ịma ihe dị na gọọmenti, ndị gọọmenti ewerezi oke ha wee na-emere ife masịrị ha, ndị gọọmenti emekwa ọ dịka ha dịrị important na the system, ha bụrụ a minority n'ime ebe nna ha ebe ha si keta oke na gboo ebe a mụnyere ha nwee dignity ka ha na-abịazi na-ata afụfụ. Ọ dịzie ka asị na ndị na-ebe ahụ kpọrọ onwe ha asị, mana obodo kwesịrị ịfụ onwe ha n'anya, onye nweta onye nwanne ya aka. Ifuge so ọkụnụ na-afụ ife na-aga n'obodo anyị ka anyị na-ewetara unu dịka o si akpọtụ ndị ọ na-atụ n'ọnụ. Anyị ga na-ewepụta gọọmenti na-abatazi n'obi nwanne Igbo TV and obi nwanne news and obi nwanne platform anywhere we streaming about ife na-eme n'ala Igbo, ka ndị gọọmenti wee na-amara ife mere ndị na-eti mkpu ji eti mkpu, ndị na-complain, ndị na-agbafusi obodo na-esi desert anwụ, ndị na-esi na Mediterranean Sea anwụ. Anyị nwa bụ ndị dịka ndị nọ n'obodo oyibo anata ife ndị anyị na-ebi ihe anyị abanye n'eche anya anyị sị na ọ bụ na anyị bata one ka anyị ga-enyere aka, one ka anyị ga-agwa okwu, one ka anyị ga-akụziri nkụzi before ihe mebe anyị. So n'ọnya ka eji ekwu okwu gọọmenti bịa na-eme ihe n'igwe dịka ndị na-enweghị ebe obibi ha enwe ebe obibi, dịka ndị na-enweghị ike iri nri a na-enye ha ego. Ekwesịrị abịa gụọ vileji niile ọnụ, amara vileji niile ọnụ, enyezie kanselọ contract nke bụ na every month ndị ahụ na-enwenweghị ike ịrụ ọrụ ugbo dịka ndị kagoro nka from ya dịka 50 to 100 a na-agba ha mbọ wee na-eme gịnị na-atinyere ha ọ bụgoro 10,000 ego ha ga-eji na-eriju afọ every month in every village in Igbo land. All the gọọmenti menwurie, all the kanselọ menwurie, even ndị obodo kpatagoro ego nọ n'obodo ahụ menwuri na ha gwa onwe ha eziokwu. Mana instead of ịbịa na-eme ka ekwesịrị na-eme ha chọọ ihe dịka problem tinye n'obodo ka onye ọbụla na-ekwuzi okwu problem ka ha na-eme ihe ha na-eme. Mana ododo ụmụnne m ka anyị banye n'ihe anyị ji maka abịa ka m webatara unu vidio. Ndewo ma. Ndewo ma. Ma ndewo. Okay. Ma ndewo. What's happening? Daddy, ndewo. Awụ ndị caregivers. Mma, uteweso. Daalụ. Awụ ndị caregivers. Caregivers ndị na-enyere ndị mmadụ aka. Ndị a na-enyere ndị mmadụ aka. Ofu onye nwa Igbo nọ na Amerịka. Ọ ya si kpọkọta anyị si na anyị ga na-eleba anya n'ala Igbo. Ndị ihe gara ahụ, ndị na-ahụ adịghị, ụmụaka ndị pụtachara skuul na-enweghị ọrụ, ka anyị na-enye aka ka ihe na-emelatatụ. Ya si anyị zụrụ nri a bịa nye gị bikọs gọ mmadụ onye Arochukwu unu anyị nọ n'ala Igbo niile na ọ na ebe dum. So ya si anyị wepụta na Arochukwu ndị mmadụ anyị ka ga-abịa mee na ndị mmadụ ndị ọtụtụ maka otu anyị na-abata Arochukwu sesi anyị chọọ onye mmadụ abụọ anyị ga-azụrịta ihe na Arochukwu Lga gaa n'eto eweta egosi anyị were ha bịa nye o ji pikchọ ebe o ji vidio o ji ihe esi anyị bịa nye gị ihe ndị a anyị nye gị ya anyị ajụọkwanụ gị otu ahụ gị bịa nye ka ele gị weghachiri ya ozi
mụnwa na onwe m onye Ọhafịa mana ana m eme represent Arochukwu na Nigeria. That's ebe ọbụla Caregivers, anyị na-aza Caregivers International Corporation. N'ala Igbo niile ana m abanyecha ebe niile a na-eme na-eme ndị Abia organize. Ndị a onye anwụnwa afọ arụ Victor. So onye nwa weta aha gị ka onye weta aha gị onye nwa afọ Victor. So ose anyị onye na Arochukwu ya na sista ma Uzoma sista onye Abam. So ya na ya ndị na-eme coordinate Arochukwu local government. Under them enwekwa ndị ọzọ na word by word ha bịacha ahụ anyị aga ducha ha everybody bịa abụọ until mgbe anyị ga-eme nke ugbu a. So ya na Victor ha na-achịkọ Mbara Arochukwu local government. Ndị so ha so ha onye a bụ onye Ọhafịa aha ya wụ Gold, onye awa aha ya Suzanne Eke onye Abịrịba. Mụ aha m nke m onye Ọhafịa amekpu ha. So ya bụ mmemme ndị ụmụnna atọ. Eso ndogo oh ma ndogo gị anyị nọ n'Enugu, Anambra, Imo steeti, Ebonyi steeti, Abia steeti, steeti ise awụ ala Igbo ebe anyị gara anyị lebatụrụ ndị mmadụ anya lechaa ma ji ọsọ anyị ga-anye gị ka irituwe na-elekwa n'ahụ a enyekwa gị enye gị ekpere na ekpere ya nwa na-esokwa gị ka ahụ gbasie gị ike ka ị mara ihe ka ga-adị ihe ọma ka nọ n'ihu na-abịa. Ịnụla? So ekwela ka ekwensu tinye gị ụjọ na inwe ndị mmadụ onye na-enweghị ndị mmadụ nweta ndị caregivers nwe ndị mmadụ. Ka Chineke bi n'eluigwe nọnyere onye aha ya wụ Daniel Ikechukwu Chika, Chief Daniel Ikechukwu Chika, onye Ọka Anambra, ọ nọ na Amerịka. Ka onye nwe m gbaa ya ume Amen. ka ihe niile bụ nke karịrị ihe o ji eme nke akapasa na ndụ ya n'aha. Amen. Enyemaka niile bụ ụzọ ọbụla bụ ụzọ ọ ga-eji bụrụ ihe na-abụ ihe ọjọọ ọbụla onye nwe were ọnọdụ nke ihe gbasa. Amen. N'ime ụlọ nkwado ndị ọrụ a na ihe kacha mkpa n'ụwa bụ gaa mee ihe a. Ọ bụghị isi gaa mee ihe a bụ isiokwu na ọ bụ ihe ahụ emekwere gịnị eme. So obi unu jikwa nnabata ma na-ata afọ a na-ata nna nke eluigwe gọzie unu. Amen. Ma nọnyere unu. Amen. Chekwakwa unu. Amen. Merụ unu ebumnobi unu ịdị mma n'aha Jizọs. Amen. Ihe niile unu na-eme ka ọ bụrụ ụzọ were dị n'ụzọ unu na-edi n'ụzọ unu n'otu n'otu. Amen. Ndewo. Biko m nwekwara ekele o. Okay. Hallelujah. Amen. Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m unu ọzọ wee na-asị nke onye chiri ya zere ya makwara anyị mma unu afụgo ka o si wee kpọtụọ na Arochukwu ọ dị ka ha ka nọ na Arochukwu unu afụgo Abia steeti ka aka nọ. Ihe m chọrọ ka unu na-ene anya bụ environment and our people. Discussion ha was so good. Nkata ha amaka. Ọ nkata afọ ọ bụrụ bụ onye Igbo toro n'ala Igbo ị ga-afụ ka ha si akpakọrịta nkata na-agwa onwe ha okwu na-echetara onwe ha ife na-akọwa onwe ha. Nke a abụghị ịbịakwute mmadụ asị gị onye ebe ka ị bụ. Nke a bụ na ụmụnne na ụmụnne na-akpakọrịtazi nkata na onye Kenya bụ njem ajide ebube. Na ọ bụrụ na ị mara na udo adịgo n'ala Igbo gị na-enye aka na-atụsa ozi a ka ndị be anyị wee na-afụ ka esi ejikọ obodo ọnụ ka nwanne na nwanne si anachiatakwa wee ghọta onwe ha maka na anyị chọrọ na-egaghere ụzọ ọ ka anyị nachia ka anyị na-ekwu okwu ya ana anyị ga-anachigharịrị. Aga m achọtakwa anọda vidio m ga-etinyere unu ka ntị ịtọpụrụ unu nke fọrọ ọnụ before anyị anabata ndị caregivers international to come and explain us some certain things anyị ga-aghọtakwa. Ka m tinye ezie vidio nke a.
another place ha gakwara. Felicia, I don't even know if that one is Igbo. Oh no, Haka. Almost everybody will have. One of us, one in there, one in DC, one of my persons, I have to move there. I made a mistake, Abia State. You made a mistake. Another person, will know your brief woman. Person in her not I can go no from a bag. Oh, you don't know it fast. Everybody, I know the man, everybody, one day they are transferring. But they are not coming out. I don't know why. So maybe my American to really come out to work. Okay, no, you may have twice. You've been looking for her and her place. I don't ask them where I send her. Trying to come a small thing. When we're ready to abandon the Abia, we're buying the major thing. And so I will say that if I'm negative, to make him a holiday, you're like a game of that. I have not. Get one of not Apple. You are not the older person in Abia. Anyway, some people older than you. Maybe I'll buy a contract diagram. So, and in the hand, I can have we have a database, a database. So, what I am meant to work. What do you have to take by a man? Oh, we can have the Abrepan, not the Harry, with uniform on wine, and then go to South of I will know what map still the buy and no mayor. So, only see, I ain't leggy. Fortunately, I see a padogo with this small thing. Ya padogo, ya padogo, missy, I had a gamma, canule, and Mazan can make your own. You can make it. Amazon Jacob Carlo. I'm going to have it. Abiriba na choko kweni wo ohafia kweni wo mkporoza ku kweni wo mi wo yen did in charge of Ohafia local government Caregivers International sigomo ndo ho nwogo no dere Chineke abiali yeru nu aka Chineke ye ji anyị emetu nu metuba ndị ọdụ si obi shia gị ike ga na eritu ife ahụ na adịghị mma ruo mgbe ka nke ọya bịa ọkwa ya na So, this is Camleton. Mbiakwano, sit and call Simba. And women not credit. You're Papa Modo. Msinia, by Untorone on the Ibaha Abia. See your hair, Amogu. Who died in Swabber? So Chineke labor, Kruko no dear. If I have a hacker Chineke, Chineke goes you. Amen. Amen. Chineke he menu no carry enough na Jesus. Amen. Onye Chief Daniel Chika, onye Anambra onye Ọka, Anambra State, onori US. Ebe no bi anyezo. So amen. Our family ya gore ya. Chukwu gozie ya. Yo gozie ya mmaji kwuru mmaji. Amen. Wasa wepụsị ife a, mmaji kwuru mmaji. Amen. Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m unu ọzọ unu n'anya na skrim unu ga-afụ na anyị anabatago onye na-ekwu okwu onye na-eme na ya bụ ife na-aga aga na ya bụ ndị ọ naghị eru ndị ọ na-atụ n'ọnụ na ife na-elufe aka na ndị ahụ niile bụ ndị na-amarọ na echi ọ ga-adịkwa mma na ha na-enwe aṅụrị mara na onye nwere mmadụ ka onye nwere ego. So anyị na-ekene Chief Chika Daniel ya bụ the chairman of the Caregiver International Corporation nke dị n'ụwa niile based in American. So nna ya anyị na-ekene gị, welcome to Obinwannem platform. Ndewo. Thank you very much. Ndewo jisike. Daalụ na anyị. Ndị Igbo bụ Igbo ekene m unu. Obinwannem onye adịla mma. Ebe ka mkpudo mma ndị mkpa n'iwe bụ ike onye ọbụla nwere. A sị na mma onye nwere ka o ji ya n'aka
Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. All time ihe eji na-alụ ọrụ ma ọ na-eme ihe ọzọ dị iche iche. Onye ka iji wee nọrọ na program maka ime ka create awareness ka ndị be anyị mara na o nwere ndị iwe na-atụ n'ọnụ na obodo anyị si na ya wepụta. Makwara na onye ọbụla Chineke kere n'ụwa nwere iwe a na-akpọ God's purpose in his or her life. And until onye anwa ghọta iwe bụ that God's purpose, this life will never make sense. Otu a ka ọ dị. To the person, to anybody, because na Chineke kere ụwa for himself. God created this world by himself, for himself. O kere by onwe, for onwe. Kedu ibe mean by that? Ele Arochukwu kere anyị bụ mmadụ. O kere anyị ka o si n'aka anyị wee je na-aza ekpele na ndị iwe na-esiri ike. Every day, onye ọbụla tetela ụla na any corner of the world na-ekpeli Chineke ekpele one word ya na ayọ ebe ọ chọrọ ka o merie. Otu a ka ọ dị. Ụfọdụ na-achọ ka na ayọ Chineke ka onye wee ya eri bọchị ahụ, daily bread. Ụfọdụ na-ayọ Chineke ka o mee ka ọ ya na ya na. Otu a ka ọ dị. So mgbe onye ọbụla na-ekpe ya bụ ekpele ahụ, o nwere mgbe Chineke ji ihe si n'eluigwe wee dịtụ wee jeze ekpele enwe individually. Mba. Anyị bụ mmadụ ka o yi ese ndị na ndụ nke anwa agụụ na-agụ ka ije touch ya life ya jebe nri kabalie. Doctors ka Chineke ya ese ndị maka ndụ anwa arụ adụrọ ka o wee jebe gịnị nye ọgwụ gwọọ ya. Gwọọ ya. So n'ọnụ ka Chineke ji wee ka anyị n'ụwa, anya ka na-akpọ God's purpose in your life. Iwe Chukwu kere gị ka ime n'ụwa. Eziokwu dị ya. Otu na anyị aghọta ya je mebie. Otu ego sọwụ nwee, otu nwunye sọwụ na otu ụmụ sọwụ ihe ọbụla otu ndụ sọwụ dị n'ụwa. Once iwe n'ụwa na onwe this particular single purpose adọrọ na ndụ, this life I didn't make any sense. No matter what. So na onye ka nji wee na-ekene Obinwannem na-ekene sie ike. Na-ekenekwe ndị coordinators m. From state to local government to wards. Onye na-aba na-ebe melibu volunteering. Yes. Nwere onye a na-akwụ ụgwọ ọnwa, nwere onye a na-akwụ ụgwọ ọrụ. Mana ọ time ka ji wele eje na all the villages and the wards. Weje na-enye ndụ a na-ebe enye ụmụ iwe a na-enyewe. Otu a ka ọ dị. Mmadụ anọrụ na America na ọrụ na Nigeria. Ghọtago? So na iwe anwa na-ebe eje ke ndụ anwụ. Ọrụ inyebe nyebe je ke enye. O nwere mgbe dị atinye iwe ndụ ahụ ji eji aka ya eji aka wachi na Abia. Wee bata na akpa. Si na akpa wee baa moto wee jebe n'ebe anyị eke ndụ ahụ si n'ime akpa rịpụta wee nyewe onye ọbụla achọ ka enye iwe. Ozi ka ga-eje. Mana mmadụ ga-eji ya ozi onye ka na-akpọ God's purpose in your life. So na-ekenere m onye ọbụla na-agba mbọ. Kenekwa onye ndụ nke na-agba mbọ nke tu ekpele. Amaka na Reverend anyị Reverend Uche. Ekeneweri nne. Ụmụ nwaanyị na-abụọ na every Sunday ọbụla anyị ekpelile ekpele. Kene Chineke na ọ dụrụ izi. Chukwu na-azakwunye bụ ekpele ahụ na anyị na-ahụ ya. Anyị na-afụ ya. Ọ bụgodili sọ ndebe ndụ anwa anyị na-enye ebe ahụ ndụ ogologo ndụ ụmụna agbanyeghị nwe obere ibe anwa anyị na-enyebe badiche enyi ma babado ndụ another 1 month ilu iwe akaba nọ ọrụ prayer. So ekele jiri Chineke dụkwalị na onye ọbụla na-agba mbọ ka ya touch ya lives ndụ mmadụ. Obinwannem ndị otu m some of them ya abịa na line, especially ndị ujelije ụja dị indigent and the mayor. So ka male onwe ebe ọbụla ịchọ ka ejuọba. So mana ịma na ebe dị na Nigeria na netwọk be anyị kpọrọ isi n'ala. Ele obodo si kpọrọ isi. Onye bụ ife na-ese okwu. So na enwe ike ma enwe n'ike ịbata na line. O nwere ike ọ bụla ogbo onye atọ of 10 ya bata na line. Ogbo onye ahụ batagoro anyị yuzu ihe okwu iwe ya gwa nwa anyị ọgwa anyị. Onwekwa onye nwere ike ịkpọ na WhatsApp, I think so. That would be also good. Ka mmadụ na dị WhatsApp ọ ga-adị oke. Nya kpọọ like nwanne anyị nwaanyị kpọrọ even mbọsị ọ bụ na iji ha nwere ezigbo data ka ntinye nọmba ha nwere ike iji nweta ọkwa ha the same nọmba a eji nweta Obinwannem nke a dị na screen. You can call it and ka anyị marakwa na ọ ga-awụ ọkụkwa. So kpọọ WhatsApp nọmba na ọ bụ na enwe nwere ike ịbata through stream
because na Very ihe good. niile abụcha ọkụ na-eri ego a. And Yes. also o dependikwara ụdị phone ị na-use. Ọ bụrụ na ha use the strong capacity of the phone kwesị ịbụ the StreamYard application, ọ ga-abụkwa a problem. Yeah, Mana even ọ in the bụrụ problem I never talk I resolve one way. ọ ife nwere abịa. Our media team and especially our media teams do about almost 12 or 15 of them. Yeah. I do sure anytime I name a program. Makabana no kwani when na neje. When the video do an age my indigent persons. You got to So now as time goes on, I do sure na why you went off for equipment here man. Kabana on a program live. Yeah, what of ọ bụ na mkpọ ha direct na the media group ha ga-connect nwu? Of course, if we don't have the media. Yeah, anọ m na media publicity ya anọ m na so ka mkpọ ya ọ dị ka mmadụ na-abụ online ka mkpọ ha ma na ọ ga-adị possible. Because onye problem whenever ever share bata so kpọgodi eke mama ya bata. Ka mkpọgodo ha mara mmadụ one nwere ike join from the WhatsApp. Okay, that's good. Hello. Yes, I'm Okay. All the caregivers media representative ndewo na ụmụnne m ọkwa Obinwannem ndị Igbo na-ekene unu onye na-abata ya na-agwa anyị afọ ya na ebe o si wee na-awọchi ka anyị bido na nwanne anyị bụ Kelechi kene ndị Igbo niile gwakwana onye Igbo afa gị na ihe na-eme na caregiver. Ndewo. Hello Kelechi. Okay, Kelechi netwọk ya mara m na o nwekwara problem but ka anyị gazie na Victor ọ bụrụ na n'onu anyị ikene ụmụ Igbo niile dịka ị nọ na Obinwannem Igbo TV and Obinwannem radio and Obinwannem news ka ị gwa anyị onye bụ na ebe isi wee na-ezitere anyị ozi na ihe na-emekwa na caregiver ka ndị be anyị wee mara onye bụ. Okay, Igbo ekele m unu ka anụ nke ahụ. Ise. Aha m bụ Victor Wari. Ahụkwara m onye bụkwa East Local Government Area. Ahụ m a member of the media team na Caregivers International Corporation. Last time mụ na ụlọ ekwuola m Igbo. About a month ago or so. Ise. Okay, ọgụwa bụ onye nke bịa na screen anyị kwu mụ na gị kpara nkata last time. Okay. Kekwanụ ka ife si aga n'Abia steeti ugbu a? Anyị niile ma na mpaghara obodo anyị ugbu a ihe na-aga n'mmiri. Mmiri is too much. So, ọ na-ekwe anyị ọpụpụ atans ị ga-ejikere ka ị pụọ ga mara ka si aga. Asị gị na ọ na ya. But all the same. Ihe niile dị mmiri na-ezo n'obodo ka na wee dị mmiri ka e wee kọọ ọrụ ugbo n'aka na akọkwari ọrụ ugbo n'ala Igbo. Mgbe ọrụ ugbo agaala. Ọ gaala ya na agụ ghara agụ n'ụnụ na ahụ. Mmiri ozuzo itinyere ihe a kọrọ aka ka ọ na ọfụma anyị kelere Chineke anyway. Yes, which is oke mkpa na mmiri zoro ọhịa ọma ka ọ bụ maka na echetara mgbe m nọ na be anyị bụ mmiri zoo mama ya sị ekele dịrị Chukwu na mmiri zoro ga-eme ka na dị mma ka e wee rụọ ọrụ ugbo echi. Ndewo nwanne m. Ya ka anyị na-agakwa n'iru Kelechi ọnụbagonu anyị tupu anyị agaba n'iru ka ọ kọwa onwe. Kelechi netwọk gị ọ dịgo mma? Kelechukwu netwọk ya na-enye nsogbu. Okay, Kachi. Sorry, Kachi.
biko enwere m iwe ana m akpọ nnọọ kele echiche uche m apụgo n'ọkachi daalụ ngwa gaba n'iru kọwaa onwe gị dịka nwanne anyị nwoke Victor si wee kọwaa. Ndewo deje Akwara m onye the local government. So part of this media and publicity team. So the other time, I made a formal introduction. So I've not spoken on Obinwannem platform, but this is the first time I had a face-to-face interaction. So also, I'm one of the local government coordinators for Igbo local government. So Igbo local government, Caregivers International Corporation, the mayor of Oma, in fact, one of the local governments, I a very good and impressive record. I didn't go with the mayor. And when you put a very warm and good reception. We have also met with some indigent persons in that government. Indigent persons on two occasions. Palliative on those two occasions. I did the details here every now and then. We normally get back to the attack the Caregivers International Corporation at this stage. He was very, very appreciative of the effort and the gestures. And also currently now in our local government, the situation reports in our Igbo local government is that we are I will have combined the names because all the first local government had a bit check the formal launching of palliatives in other states. So currently now I combine the names of all indigent persons across the 10 wards of the local government. So currently that is what we are doing. We have all the ward coordinators to get us 5 names in each ward so that I can comprehensive data of all indigent persons. No, like one of the governments, and that process is still ongoing. And by the special grace of God, of indigent persons in Equano local government. So I'm the chairman of Caregivers International Corporation in making sure that I touch the lives of indigent persons in Equano local government. Is Abia State. So that is the situational report for Equano local government. Just like I said, the mayor gave us a very good and warm reception, and it really encouraged us that we should not relent, that we should try to reach the local and trainings of Equano local government. So by God's grace, when the launching must have been launching comes and takes off in United States, we will have a very good record and a very good testimony to give. ndewo kachi ekene m gị ka isi wee kọwaa doro anya ana Igbo niile obi dịkwa ha mma bikos nkọwa gị gosiri dat na ịmara ife na-eme and Obinwannem dịkwana gị n'ime ọnya mere iji wee wepụta onwe gị wee sị na ndụ ede na ọ bụrụ sọ gị ga-adị ya na ị ga-eme ka ndị ikwu anọ soro wee dịkwa ya bụ ndụ ede maka na onye ahụ siri ike bụ onye na-eji ji na-eje onye nwere Obinwanne bụ onye na-eji ji na-eje ana m asụkwa gị jisi ike na ebe anyị wepụta ebe nwanne anyị nwoke bụ Chief Chika Daniel wepụtara onwe ya wee sị na afụfụ ọ tatara n'ụwa wee kpata akụ na ọ bụrụ sọ ya ga-eri ya na ndị niile bụ ndị Igbo na o merie ka ọ bụrụ sọ ndị Anambra na ọ ga-asị onye ọbụla bụ onye Igbo nọ n'ala Igbo na ọ gosi ka ọ na-eriju afọ ka ndị ọzọ si eriju na o nweghị onye a mụrụ kpọọ asị so n'ọnụ nwa bụ ndị nke si were na ebumnobi ya ahụ ga-abịa na mmezu site na ikwu anọ Abia steeti na ọda lokal gọọmenti unu mitigoro na-aga n'iru jisie na ike na ihe mmadụ bụ na aka ọrụ na ebumnobi unu ka ala Abia steeti na ikwu anọ precisely dị mma ọ ga-abịara na mmezu na onye ọbụla na-eje nke ọ na-eje na nke ka mkpa bụ were eziokwu were Obinwanne were ịhụnanya were ịdị n'otu na-aga maka na anyị nwere ebe anyị na-aga
maka na ọ bụ na isi otu a na-aga unu afụbeghị na Chief Chika Daniel anya mana unu ga-afụ ya na ọ bụrụ na unu na-eme ọfụma na-ekwu eziokwu na-ejekwa n'ije ekwesịrị na-eje ka ndị ụmụnne anyị wee mara ife ha kwesịrị isi n'aka unu wee nyomie. So ndị eje nwanne m nwoke bụ Kachi, ekene m gị. Mana o nwe ihe chọrọ ịjụgo n'ihe gbasara local gọọmenti chairman unu bụ meyọ a na-akpọzi meyọ na I think so ka unu jere na nke ya mitie ya ya bụ o nwere ka o si wee gwa unu na ihe dị ona dị na gọọmenti na-eme eme ana gịnị mere na ọ bụ na ọ dị gịnị mere na ndị mmadụ anaghị eme ya dịka ndị gọọmenti anaghị agba mbọ ka enyemaka na-eru vileji na-eru ebe o kwesịrị na-eru dịka ndị na-enweghịzi nne na nna dịka ndị na-enwero ikorobịa ndị amụtara nwoke ma ndị amụtarakwanụ nwaanyị ma ndị amụtara na enyemaka kedụkwana ihe gọọmenti na-emebu maka ya bifo caregiver wee pụta si na ya bụ ihe akarịgo iche eche ka ha tinye aka wee gbaa mbọ fụ ka ọ dị mma. Okay, also ihe anyị na-eme our mission and vision is also part of his government. Okay. If we go to government, most times on our maybe protocols and upon a red tape or protocols. The time they may apply for funds, and the government releases funds on a daily time. Sometimes 6 months, sometimes 1 year. So our maybe I want to government to take care of but all the protocols. Maybe sometimes I think anyway shortfall on a budget. No, at that time, I said that they get the easy. That they get that they issue the here. So what I don't take time. So, but now, who are you about now? So now, Caregivers International Corporation doing an NGO that now the process of getting palliatives to the they take time. Like for instance, now, caregivers now, maybe I want to say we can reach those ideas of, for instance, we are at the continental. We can reach the youth and trainings of Igbo local government within 3 weeks, because all the resources are at our disposal. Yeah. But in the case of government, they'll have to either go to budget their part through the state assembly. First reading, second reading, then the governor sign here. Governor sign here. Governor will also now wait for fund allocation from far allocation from Abuja. Commissioners of Finance, Abuja, Arata, and they allocate funds to all the various sectors. So all this is going to take time. Red tape, just like I said before, red tape and unnecessary protocols. So for them to now reach diligent persons, only they want to diligent persons on those places where they can hand and feel the impact. Time, 6 months, 1 year. So much damage must have been done. So he was very happy because in our own case now, also the logistics that are available, we can now start onward distribution to all the local and clinics of the local government without even any further delay. So the difference between sometimes government agencies and the privately funded agencies. Okay, ndewo. Obi dị m mma na o mere acknowledge that na ife ahụ caregivers bidoro na ọ bụkwa part of his office ka ya bụ caregiver na-eme nke a bụ nke dị oke mkpa that na ọ mara na ihe caregiver bịara ime bụ ife nyanwa kwesịrị na-eme. So kịta na with the caregiver and nyanwa with the government of Abia State, enyemaka ga na-eru ndị ikwu anọ na other villages in Abia State, which is that is what we are up to. Ndewo nwanne m nwoke, ebelieve m na kịta na edogo oke motuzie ka m baa to another person office. Anyị na-aba na nke nwanne anyị nwoke bụ ọ bụ na m akpatakwa English name ga-ege nagide m Revumark. Anyị na-ekene gị na-asị gị ndewo, bịa kene ụmụnne gị ụmụ Igbo n'ụwa niile and mekwanụ ka ndị Igbo mara onye bụ na ebe isi n'ala Igbo and ya bụ ife na-alụ na Caregiver International Corporation dịka ị na-akpa nkata with Obinwannem nke ndị Igbo. Ndewo. Good evening, sir. Take care of our father. Caregivers International. And the caregiver niile ka Chineke gozie unu n'aha Jesus. By God's grace, I'm Reverend Mrs. Mark Uchenna.
Wow, the Caregivers International Prayer Intercessor in English. Ekpere maka ọdịnamma caregivers. Because anyị nwere onye na-ekpe ma n'Igbo, mụnwa na-ekpe nke oyibo. Ime ka Chineke nyere anyị aka na ije anụnwa ka Chineke mee ka ebumnobi onye isi anyị bịa na mmezu. Chineke jikwala nna anyị ukwu Chika letakwa ndị onye the indigent in my own local government. So si na mara Chineke just like mgbe anyị gwara our local government mayor o gotekwara ọpa the idea of ya na-ekwu super nọọsụ na-ebe ebe anyị ga-aga taa na ugbu a nweta an approval meeting to help na nke gọvanọ ya nwere mmasị ihe a na-eme na-ekwekwa anyị nkwa na onye chesi nwetakwa allocation na-agaghị echefu anyị. So na amara Chineke, God has been helping us. Chineke na-enyekwara anyị aka. I'm a full-time clergy. I'm into ministry. I'm a full-time clergy. So I can just see the Republic of Benelote by for foreign mission. So social media na-enyekwara anyị aka ka Chineke gọzikwa unu n'aha Jizọs. Amen. Ndewo nwa Chineke, ndewo ya gazie. Onye dịka gị wepụtara onwe ya ịbịa n'ala Igbo dịka anyị nwesị akwalite omenala na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, ị ga-amadat na nne bụ isi ezinụlọ, maka na nne ndị Igbo nọ ka ọkụkọ Igbo bụ onye na-echekwa ụmụ ya na-agba mbọ fụ na ụmụ ya na-eri ife ha kwesịrị na-eri na agụ ada egbufa. Ọnya bụ ọrụ ebidokwara ugbu a. And n'ala Igbo a sị na nwa niile bụ nwa, and ofu onye ada azụ nwa. So na ihe anyị na-ekwu okwu na maka mmadụ, anụ mmadụ bụ nwa, anụ nwa bụ nwaanyị na-amụ. So unu nwa bụ ndị ụmụ nwaanyị mara ka unu si wee fụ nwa. So onye mere o ji atụkwa m ụtọ n'ihe ọbụla nwaanyị tinyere aka ọ na-apụta ife. So jisie ike na ekpere ị na-ekpe na ofe ị na-agọ, ihe ọbụla nke ị na-eme bụ ihe kwụbara aka ọnụ, obi gị dị ọcha, ọ ga-agasịrịrị were, maka na anyị nwa bụ ndị Chukwu ji anya isi na gboo na-edobe iwu Chukwu, bụ ndị na-ahụ nwanne anyị n'anya, wee nwee obi nwanne anyị ga-eji wee mekwa ka ala Igbo bụrụkwa ofu, ka ụmụ Igbo na-emekọrịtakwa ihe na-erikọ n'ofu efere. Onye nwa bụ obi ụtọ nke ụwa. So jisie ike n'ọrụ gị, ọ ga-adịrị anyị niile mma. Ndewo ka anyị baa n'ụdị onye ọzọ ya anyị ga-abịakwa na saịdị gị na second round. Anyị na-abakwa n'ụdị nwanne anyị bụ Chioma, I think Chioma or Chayomi. Bịa kene ụmụnne gị, ọ bụ na igere ndị ọzọ ntị ka ha si wee kọwa onwe ha, ịkọwa onwe ha sị dịka ibido na ịgwa anyị afa gị, onye ebe ịbụ, ihe na-eme na caregiver. Onye bụ ife anyị dị anyị oke mkpa ugbu a, tupu anyị ajụọzie gị ajụjụ so ya okwu na-ese akụkọ. Ndewo Chayomi. I think akpatakwara m afọ ahụ. Somebody gawa n'iru. Ndewo Chioma. Good evening, nwaanyị ọma. Aha m bụ Chibunna Chioma from Okwa East Local Government in Abia State. Nwekwanụ Local Government Coordinator of Caregivers International Organization. Site na amara Chineke, onye isi anyị Chairman Chika Daniel na-agbalị ịgba mbọ ịhụ na ndị ogbenye, ndị ụwa na-atọ gbabụrụle mbọ mgbe ahụ siri gị ike, na-enwekwaghị ime maọbụ ike ịgba mbọ ime kesi na Ndewo anyị na n'ife na-ekwu. Ndewo. Okay. So site na amara Chineke, my local government enwekwala an indigent man o lekọtara to the extent national bịara bịa nye the man
Mr. Chijioke Ejiofor nyebe ya ihe nrita dị mkpa. Anyị gakwala gaa hụ our local government mayor with national nyekụkwa anyị nkwa na ihe ọgwụ na anyị chọrọ ime na akpọtụrụ ya mgbe ọma na ọ ga-etinye na ndewo nwaanyị ọma, ndewo. Anyị na-eje na nke nwanne anyị nwoke Chus ọ bụrụ na ị bịa kene ụmụ Igbo niile n'ụwa niile site n'obi nwanne Igbo TV and ka ọ gwana anyị ebe isi n'ala Igbo and ya bụ ife na-eme na Caregiver International Corporation Organization. Ndewo. Oge onye isi obi nwanne ya anyị na-ekele gị. Abụ m Chus, abụ m National Coordinator Caregivers International Corporation. Abụkwara m onye Anambra Steeti, onye Ọka. Ọmụnwa na-coordinate all the local governments and all the branches in the various local governments in the southeast. Mgbe anyị bidoro ihe a, we take it to compile the names of ward people, caregivers, all the local governments in Abia, Imo, Anambra, Ebonyi, and Enugu states. Because Ebumnuche, our national chairman, is can he reach the needy, the unemployed, the one I don't know, beginning with the southeastern states. So I take the time to recruit people each of the local governments, the southeastern states, and all those all the local government coordinators, ward coordinators, because I chose to reach out to the grassroots, can be sure that it's not just Abia State, maybe Ghana capital city, pick one or two, but I reach any other village, everywhere they have place. And by the grace of God, I with a lot of competent hands, some of which now this program now, how many we reach here, to the grassroots, and I go able to reach out to so many indigent people and reach them with okay, at least see her I will concern for them. And I like our CEO because only go see a passion for the downtrodden. And in a message, no one has sponsor from his pocket. And to go to even one local government, you have to take go be seen a sponsor or help a needy person. It's not easy, not to talk of we in Ghana, so many local governments, and at the same time going to so many wards. So I think how many clients recently got on a Danta town in Nigeria, and from here circulating the media, Danta is worth billions of naira, and that he was dead now. When I do some people so your background noise is disturbing us. Mute your phone now, Chioma. Okay, go ahead. So I want to know what most of these our Nigerian millionaires did what and the billions they have left behind, and so many hardship and suffering the Juno Bodai, I see a little in their way. So that is why IGN goes to our chairman, because
once again from his boss, that's boss. Yeah, ime bụ just a tip of the iceberg because ebe anyị na-elejere anya bụ ka anyị sustain bụ ihe nke ga ga challenge the government and even the rich people to come out and join wee tinye aka n'ihe a na-eme so that we can reach as many people as possible. So, and we decided ka anyị na-agakwa n'ahụ all the mayors so that from the local government mayors ka ha tinye aka wee na-eji nja other people ka gọọmenti wee get awareness that o nwere ndị wepụtara onwe ha as NGO. Nobody is sponsoring us, but if they can partner with us, tinye aka partner with us, then we can go far and reach the rich and reduce the poverty in the land and help a lot of people. So my duty to make sure all our local government coordinators they are working well, and I join them most times when we go to the Igbo indigents. So I travel all the way from my station to go and meet with them, and we come up around the month what we are into. So and we hope to take it further than this. ndewo chus okwu gị mara ama na asị na okwu dị mma na adịrọ metụ mbọ ịkọwara ọfụma daalụ jisi ike n'ọlụ na ihe a bụ ife anyị na-emere onwe anyị ihe anyị na-emere onwe anyị na asị na aka nri kwa aka ekpe akwa aka nri so bikos otu a kịta na-anwụ nna anyị na-enye aka unu nwa wee gbakwa mbọ na-agba mbọ fụ na ebumnobi nna anyị too ndị ọ na-atụ n'ọrụ na ọ na-eru ha aka unu volontia onwe na ọ nnukwu ihe ka ọ bụ maka na Obinwannem Foundation bụ ife ndị anyị niile ka anyị gbara mbọ ya kwa and ọnya mere nji wee ghọta anya bụ nji unu na-eje na-aghọtakwana ife nwere ike dị na-ajụ unu maka na ihe na-agba mbọ ya niile na-asị na onye ọbụla ọ dị n'aka ya mee nwere ihe a na-ekwuru n'ala Igbo ọ dị ka isi wee kọwaa na ndị rich people bụ ndị kwesịkwara ịdị na-enye aka ha na-enye aka onwezie ka ha si wee naba mmụọ ịfụkwana ihe niile ahụ ha kwesịrị ị na-enye ndị mmadụ mgbe ahụ ha dị ndụ ndị ọzọ erisasịa ya ma ndị ga-eji ya nụọ ọgụ ọ karịa uche ọ bụrụ ezigbo ife ka ọ bụ so ị na-ekwukwa dat na ndị caregiver na plan kwa na ọdụkwa na bọjetị na unu ga-emitikwa maka ịbata n'obodo otu a mba onye amaji ụmụakachi nke dị na Nsụka n'ime nnukwu ala Igbo den ịbata na mmaji enwekwara ndị ọgaranya nọ dị so ọ ndị dị ka caregiver kwesịkwara iji na-adị na-akụrụ ndị ọgaranya ha aka n'ụzọ ma na-echebiri ha mbọsị ọbụla ha ga-abata ọnya mere ji wee sị na ihe ọbụla m ga-akwado n'ala Igbo ugbu a ọ ga-abụ ihe a na-eme na village to village ka a marazie na ọ bụ onye vileji na-emesi ihe wute onye vileji na-akọwara onye vileji ife na-eme na vileji fa ịghọtago so ka ndị mmadụ wee na-afụ dat na onwere ihe dịka mmadụ ịnọ like ka esi ekwu n'ụlọ Igbo si na okenye ada nọ n'ụlọ ewu anwụọ n'ọgbịrị bikos na mmadụ ga-asị na ya bụ rich mana ụmụnna gị na-ata afọ ọdịrọ wise abata na ezinụlọ ọ bụrụgo na enwere ndị ọgaranya na-agba nọ ebe a den ewerezie ndị foundation ga na-eje ije na-akpọ ha na fon ebe ọbụla ha nọ n'ụwa niile nke a bụ ife anyị ga-enye aka wee gbaa mbọ ebe ọbụla ndị ọgaranya nọ na vileji bicha anyị agba mbọ jee jụọ ọfa kedu ka unu ga-esi nọrọ ndị okenye nọ na vileji na-ata afọ na-anwụ n'ike agụa na-egbufa mana unu na-eri shasha na-abịa odo ihe dị iche iche unu na-ebi odo to make life better bet na ọ bụrụ na unu nwee ebunata unu n'ozu mana mgbe unu dị ndụ na-amachite ndị ahụ ga-eme ka ozu unu kwanyere ozu unu ugwu n'ikpeazụ so ya bụrụ okwubiri enu so daalụ nwa Chineke jisi ike ihe na-agwa ọnụ niile bụ ndị na-eje ije a were na eziokwu na ezi omume na ịhụnanya na obi nwanne wee na-eje na amara Chukwu n'ala Igbo na-enene unu ma na-echekwa unu ka ihe na-aga nke ọma anyị ga-ejesi n'obi onye isi anyị bụ the Chief Chika Daniel ka o wee nyekwa anyị okwu ndụmọdụ ma kenekwa unu ma o nwee ihe o nwere ike ịgwakwana anyị dịka o si geche unu ntị ọ kwuo mana o nwerekwanụ anyị achịkọzie ya ọnụ na nke ezugo ime ka ndị be anyị marakwa ife kwesịrị ịma bifo onye ọbụla were last 2 minutes wee kene ndị Igbo maka ọganiru Chief Chika Daniel ndewo ya gaziere gị okwu oche bụ oche gị ndewo I think achọrọ m ka m mara exactly kedu ihe weta na majority of unu abatanwuru na Obinwannem ọ maka netwọk
So, program I do for sure. Internet program other Saturdays or Sundays every week. So you're gonna try the program. I don't think program, and I decided can you on WhatsApp, and I feel long with some people, some of you guys, you can wanted the opportunity to come in, that because of network or something like that. So far, I close on very early now, so that one year don't we keep at the program. The program. And I want to end up at that's okay. At least thank you everybody for coming. Have a wonderful day. That one. Ụmụnne m ụnụ afụgo onye isi anyị ekwuo na bụ Chief Chika Daniel. So achọrọ m ka nye unu ihe dịka 1 minute at least ka unu were kene wee gbazikwa ndị Igbo unu wee nyekwa ndị Igbo encouragement and also kụzikwara ihe hụrụ na-arụ mekwa ka ha mara ife ha kwesịrị na-arụ na ngalaba ebe ọbụla ha bi n'ala Igbo maka na ofu ọrụ a ka na-ekwu okwe ka o jezuo ala Igbo niile. So site na nkọwa unu na mgbazi unu na enyemaka unu ha nwaghị onwe ha ga-adị emulated wee mụtakwa wee na-eme ya bikos ya chọrọ ka ihe a jezuo na ezinụlọ ala Igbo niile. So m ga-ebidokwa n'isi wee bidokwa na nke nwanne anyị nwoke bụ Victor were 2 minutes wee kene ụmụ Igbo ma nyekwa ha ndụmọdụ gwakwa ha ihe dịghị n'obi ka anyị chịkọọ ya. Ndewo. Victor ọkanụkwa ya? Victor. Okay. Victor Wari. Okay, o nwere ike ọ bụla o ji ihe n'aka. Anyị na-aba na nke nwanne anyị Revumark ọ bụla ịnọ bịa kenezie ụmụnne gị wee 2 minutes wee dụọ ndị Igbo ọdụ. Ndị Igbo ọ ga-adịrị unu na mma. Anyị ga-aga n'ihu. N'agbanyeghị iro ndị ọzọ hụrụ anyị. Chineke ga-enyere anyị aka ka anyị bụrụ ihe niile Chineke bụrụ maka na yọ Chineke ka Chineke na-esi ụmụnne ndị dịka ndị ihe gbasara ndị na-enwe otu a an outreach ministry. An outreach ministry in a whole local government and I free medical treatment. And I medical people, so all the ministers. So when this decision from our chairman, Chief Daniel Tika, into it immediately. Yeah. Because all he questioned like man. One thing is, mmadụ n'obi Jehova na-arụkwa n'obi mmadụ. Chineke ma ụjọ ga-echekwa anyị ụgwọ. Wee na-asị ndị Igbo ndị Chineke gọziri wit akụ na ụba bịa ka anyị nyere ụmụnne anyị aka ka ọ dịrị ha na mma. Ọ na-ata mmadụ ka eji aba ka ọ na-abịa Chineke ga-enyekwara anyị aka. Chineke na-akwalite ụlọ iso nna anyị kwu Chief Daniel Chika nwee the kind of vision o nwere nlekọta ndị Obinwannem nọ na-enyekwara anyị na-promote this work. Ọ na-atọ anyị obi ụtọ. Anaghị ekpere unu ekpere mgbe ọ bụla ndị Obinwannem na ọ ga-adịrị unu na mma. Ebe ọ bụ na unu hụrụ ihe ọma wee si n'ihe ọma dị unu mma. Ihe ọma ga-akọ akọ n'ezinụlọ unu. Ana onye ọbụla ga-etikwa aka iso nwanne anyị nwoke anụnwa bụ ibu ọ na-ebu Chineke ga-agọzi ndị otu a onye a ga-anwụchi ọnwụ n'aha Jizọs. Onye m chọrọ ka m gwa ha ka Chineke gọzie anyị n'aha Jizọs. Amen. Ndewo nnukwu nwaanyị daalụ. Anyị na-abịa n'obi nwanne anyị nwaanyị Chayom ngwa chịkọkwa nke gị. Kelee m unu ka akwanụ nkanụ. Dịka chief anyị bụ chairman Chief Daniel mere that example si ujinga ka ji jitekwa ndị ji aka. Na-arịọkwa ndị ọzọ ndị nwere ego ndị nwere mmụọ ọsọ na ndị ga-enwe ego kasị enwe mmụọ nyere ndị mmadụ aka. Na Chineke na-adịkwa ndị nwere mmụọ nyere mmadụ aka. Dịka chairman anyị kpaliri onwe ya iji a ga-eji were maa atụ n'ala
Nigeria. A sị ka Chineke mere anyị niile n'aha Jizọs Kraịst. Amen. Dewo Chayon. Anyị na-eje n'obi Victor ịpụtago. Ọ bụ na ịpụtago gị chịkọrọkwa nke gị. Mana ọ bụ na ịpụtabe ka anyị gaa na nke Chus ka Chus wee kenekwa ụmụ Igbo. Ebe Victor na-apụtabe Chus ngwa were igwe okwu. Obinwannem, anyị na-ekele gị na-agbakwa gị ume ka ị gaa n'ihu. Ndewo. Onwe gị iwe na-epromote ihe anyị na-eme. Chineke ga-agba unu ume. Anyị na-asịkwa ọ dị ọtụtụ ndị isi anyị wee bido this ụfọdụ bịa ka ha nene mara, ụfọdụ tinye isi wepụkwa, ụfọdụ bụ ebumnuche dị iche iche wee bịa, mana anyị etestigo wee fụ ndị dị committed. Ndị committed, most of them ka ị na-ahụ na this platform now. So and ha na-enye onwe ha to the work. So onye ọbụla adara mba, eventually onye ọbụla ga-eritekwa uru caregivers a. Kịta sacrifice ka anyị ka na-eme, anyị ka na-eme sacrifice, mana chairman emego ka anyị ghọta that onye ọbụla na-etinye onwe ya n'ọrụ a will be a beneficiary. So ka onye ọbụla ghara ịda mba, anyị ma na eventually we shall achieve success in Jesus' name. Amen. Amen. Ndewo choose. Victor, ọ bụ na Victor epụtago? Victor nọrụgo ọfụma? Maka na ọ bụ na Victor anọbeghị ọfụma. Ọ bụ na ọ nọbeghị ọfụma so. Okay. Ngwanụ ụmụnne m na ụmụnna m, all the Caregivers International Corporation reporters, ana m asị unu jisie n'ike ụbọchị wiki ọzọ na-abịa dịka Chief Chika Daniel si wee gwa unu on Saturday on Sunday. Ọ bụ na imekiri on Saturday, imeki on Sunday, but na anyị ga na-enye ndị Caregivers International Corporation Saturday and Sunday by 8 o'clock iji gba mbọ for that na unu na-abịa enye report ihe unu na-agabiga na all the local government and ya bụ ihe ụmụnne anyị na-agabiga and ihe unu chọkwara ka ndị Igbo nọ n'ụwa niile na-amara through Caregivers International Corporation bụ ndị na-eje ije enyemaka maka ndị ọ na-atụ n'ọnụ n'ala Igbo, maka ndị chọrọ enyemaka dịka ịzụ afịa, dịka ịgụ akwụkwọ, dịka ime ọtụtụ ihe na-enyere ndụ aka, dịka ndị Caregivers eje bụ ije ka ndị ụwa wee mara ebe a ga-esi nye aka, maka na oge na-adịrị anya ndị ụwa ga-aghọta ya bụ ebumnobi ndị Caregivers site n'aka Chief Chika Daniel nke si na America, bụ onye ụka na-eme ka ala Igbo dị mma. Ndewonu dịka ịnọ ya na Obinwannem Igbo TV, ebe a na-ekwu maka omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Ya gaziere all the Caregivers International Corporation members. Ka ọ dịkwanụ, ndewonu. Igbo ndị ọma na-ege m ntị, dịka unu si wee fụ ndị anyị kpakọrịtara nkata ugbu a bụ ndị Caregivers International. Ọha bụ ndị na-afụ na skrin ebe a, ọha ma bụ ndị na-eje ije enyemaka n'ala Igbo, dịka anyị si wee nabata some coordinators and some other representatives from the Caregivers International Corporation bụ ndị nke na-akpa ike na ya bụ ala Igbo, especially Abia State, Arochukwu. Ha na-emiti ndị ọnụ na-eru n'okwu bụ ndị gọọmenti, started from the councilor, youth chairman, local government chairman a na-akpọ mayor na ndị obodo oyibo, na-emitikwa governors iji gba mbọ fụ na ha na-amata ihe na-eme n'obodo. Ndị ahụ bụ ndị rugoro 60, 70, 80 years bụ ndị na-enweghị ndị enyemaka na nka, ka gọọmenti mara na ọnya ka ha ji bụrụ gọọmenti. Ya ka Caregiver na ohere ichetere fa iwepụtakwa ndị ga na-arụ ya bụ ọrụ na ọrụ gọọmenti bụ ọ bụ na anakọta tax sinye ndị ahụ bụ ndị ga-eme ka o ruo ebe o kwesịrị iru, maka na ihe ndị ọcha na-akpọ tax bụ ọ bụ na erugide na ikorobịa eruo na okenye enyebekwa gị ihe rụta na okorobịa. Onye ahụ bụ tax return, onye ahụ bụ aka nri kwa aka ekpe akwa aka nri. Ka anyị kenekwa nna anyị bụ Chika Daniel maka na ọrụ na-arụ bụ nnukwu ọrụ. Ọ bụ ya bụ ife a bụ ihe Obinwannem na-epromote n'ụzọ dị iche iche. Onye ọbụla bụ onye wepụtara onwe ya ime ka ndị Igbo ka anya mmiri dị ha n'iru pụọ, ka ndị arịrị na-egbu ka ha butuo, maka na ihe nwanne ji abụkwanụ nwanne bụ enyemaka. Ọ bụ na ọ fịa nwanne gị arụ inyere ya aka,
nwanne gị tie mkpu ị jụọ ya ka ebe o si afụ ya ofu ọ ka ihe ọ na-etiri mkpu ọnya bụ Obinwannem na-ekwu okwu ya. Ekene dịrị gị Chief Chika Daniel, o nwere ife ị nwere ike ikwu dịka anyị si wee kpawute ndị otu gị? Onwe ihe nwere ike ikwu gị kwuo, onwekwana ihe nwere ike ịgwa ndị Igbo. Anyị na-enye gị oche, were ya ka 5 minutes kene Igbo, kọwara Igbo ka anyị wee chịkọ ya n'ụbọchị tata na ya agbaligo. Ndewo. Yes, Obinwannem, thank you very much. Ndị be anyị ndị ekene m ndị Igbo ebe na ebe onye anọ na iwe bụ an opportunity for ndị be anyị niile nọ na all over the world. O nwere onye nwere ezinụlọ ma ikwu na ibe na ala Igbo, the 5 states, the 5 eastern states enwere n'ala Igbo anyị. O nwere onye nwere ikwu na ibe na ebo dịka nke anyị na-abịa enye update na Arochukwu ọnụ ka ya ga ọ bụkwa na onwe eme anybody na ebe ị nọ na ma ị nọ Russia ma ị nọ India ma ị nọ China. Enwere onye otu onye ụmụ nwanne gị ma mama gị ma ikwu na ibe gị na Arochukwu, any word do na all the words do na Arochukwu, all the villages enwe na Arochukwu ahụ. Onwe onye ịchọ izi ozi ma ọ bụ onye ịchọ ka anyị je kpọtụrụ ime ka anyị mmalị ebe program anyị gara eme every Saturday and Sundays. Bịa igwe anyị eje maka ndị ahụ mee ma ọ bụla nka ya evidiyo onye tụwa ya na TV na onye ọbụla onye nke ọ bụla ebe anyị evidiyo sendị elu gị eme na ọbụ at least ogbe aka anaghị na ndị nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị ma nne gị ma nna gị nọ n'ụlọ na you able to talk to them life na ọ bụrụ nke na n'ibe onyonyo na ịghọtagoso egbe na-ekene onye ọbụla ga anya nkwado achịra na adụ esi n'ụlọ were adụ ma wefuo ezi ọnya ka eji wee bido iwe nwa na Igbo dị 5 states. So ka ndị ogbe nọ na-ewe iwe na-atụrụ ọnụ ka anyị nwa anyị ga-eme ka a na-eri iwe. Ụmụ okorobịa anyị na-agba ọbịa anyị ndị gụchagoro akwụkwọ graduates from university enwere nne na spend so much money na-akwụ onwe m agụ ga-ewe gụọ akwụkwọ ahụ agụcha ya fụta wọdụ 2 years 3 years a nọba na-akpagharị ogwere ọrụ onwe ọ na-ajụ onye kpatara na-alụ gbọrọ ka anyị na-alụkwa nwa n'obodo anyị ahụ bikos onye ọbụla enwere ibe ọ na-alụ kedu ebe ọ ga-echikwa na-eri ibe na ọ na-edeli nne ya nwa aka ma ọ nne ya nkwụrụ onwe ya agụ ka o wee zụọ ya na yunivesiti. So na ebe na-ekwu na ihe nwere ọzọ bụ ka unu ebe unu anọ na all over the world onwe onye nwere nkwado nkwado ọ na-atụghala anyị donations ma ọ bụ agbụgwa a na-agba n'ọkpa ma ọ bụ awa na-eyi na-arụ ma ọ bụ ibe na ihe ọbụla nke ịchọ ọzụkwu yuzu ime ka olu anyị aka anyị ewedegari ya ndụ ahụ nọ n'ụlọ ntọtọ ya atụta ntọtọ ndụ anyị ka mmadụ nne and anyị ga na-atọch lives ahụ demen. Ndewo nna anyị darụ niile darụ. O nwere ka isi wee kwute ihe dịka inye aka na-edoneti ihe dịka akwa ọ ihe dịka mebi okpu fairly use ndị a na-eyuzu n'obodo oyibo dịka mụnwa nwere experience of that thing ị na-ekwu na in South Korea. Mgbe nọ na South Korea enwere companies bụ ndị na-ebunye akwa eyuzuru eyuzu, nwekwa ndị charity foundation bụkwa ndị na-enyekwa onwe ụdị akwa ọbụla ị chọrọ ịbịa chịrị ma nne ma nna ma nwata ma okorobịa eje ebe ahụ jee chịrị ya. So achọrọ m ịma kedu ka onye ọbụla chọrọ ịchịta akwa ma ọ bụ onye ọbụla chọrọ idonate ihe dịka ego kịta emepego the floor of that ka ị mara the way to do that so that ndị Igbo ga-amara ka ọ bụ ka nwere ohere ime ya n'ọdịnihu. Ndewo. Yes, next month ka anyị atụ information niile na this TV na this program then anyị enwefute centers ebe na America anyị enwe centers ebe a ga na-eje na donation a na-akpa donation center nke gbasara akwa igole ihe ịchọ ọzọ iyuzu nke yere ọ bụrụ na anyị na center anyị nwere na Texas mana ị nọ na New York inwe ike gba anyị na fonu gwa anyị na nne na iyi nwere akwa dị otu a ma na achọghị anyị akwụ ụgwọ the post office anyị eji wee deliver anyị na center anyị ebe na Texas. So it means na anyị nwere ike nwee one center na Texas for the entire United States. So and that does not mean na onye nọ na New York agharị donate maọbụ onye nọ na California. You can always gba anyị na phone gwa anyị na ị nwere iwe dị otu a na ịchọ ka ise dị enye anyị enyeghị our non-profit exempted ewedili stamp information iwere etu anyị n'ihe akpadetela anyị na donation center anyị ebe
And you know why in turn, maybe once every 3 months or 6 months, I organize everything now, only 1 container or 2 containers. I had to again, I would make a look when we and work at them. Then here was only the ego. That is a donation by cash or by check or by Visa card or MasterCard. I have 2 information here now from next month. Okay. August, yes. Okay. Ndewo chief, ndewo daalụ. Dịka anyị na-achịkọta ya, onweghị na onwere ihe ọzọ ị nwere ike ịgwa ndị Igbo, onweghị na ka anyị chịkọta ya na ya anọgo at least 2 hours. Yeah, I can make it on at this program today. Now she want because you already there metata. Kudu nyekwa kani why no kwani abo volunteerism. Ono no chakwa already there kwa program ai. Ona to start this program. Go we wendo I'm to buy mando no mando no nezi. To say na Facebook, to say na YouTube, to say na Twitter. Any means ya to say as the way no don't no. I wish I'm not them men. Arizona. God will let me next Saturday and Sunday. God bless everybody here. Ndewo chief. Thank you. Ndewo nna m, ndewo. Onye unu nụrụ ọnụ ya na onye anyị nọkọrọ with na studio bụ nwanne anyị nwoke bụ Chief Chika Daniel oke mmadụ na American, bụ onye nke si Ọka Anambra steeti wee na-aga, bụ onye nke wepụtara onwe ya wepụta ife niile o nwere wee sị ka ọ mara ife a ga-eme ka ndị ahụ bụ ndị ọ na-atụ n'ọnụ, bụ ndị na-enwere ike iri nri otu ụzọ maọbụ ụzọ na-abụ maọbụ ụzọ ịtọ dịka o si wee na-akpọtụ n'ụzọ dị njọ n'ala Igbo. Unu amarụgonu n'obodo anyị si n'ime ya wee pụta na-aza afịa na-agba mbọ n'isi ya bụ Naijiria ada eme ife ha kwesịrị na-eme n'ala anyị bụ ala Igbo. Onye ka Chief Chika Daniel ji si na obere ego nwanne ọ kpatara na American ka ọ mara ka ọ ga-esi kee ya ụzọ na-abụ maọbụ ụzọ na-atọ dịka o si dị na gboo ka o ruo ndị nke o kwesịrị ịrụ, bụ ndị nke gọọmenti kwesịrị na-enete anya mana anaghị enete, mana ya mara ihe kpatara ya. Dịka ndị kwuru okwu si wee kwuo okwu, ndị caregiver reporters na-akọwa na ndị ahụ niile bụ ndị mayor, ya bụ local government chairman, and also the councillor and the youth chairman of every community and village and the local government, ka ha si ekwu na anya bụ ife gọọmenti na-etikwa aka, mana tupu gọọmenti etinye aka na enyemaka gọọmenti eruo aka, nwanne onye na-anwụzi anwụ ga-anwụkwa o. Mana ọ bụrụ otu a ka o kwesịrị ịdị, maka na obodo nọ n'ime bụ Germany, ọ bụrụ otu a ka ọ dị na enyemaka gọọmenti ọ naghị adị taịm anaghị eru awụọ gị na akaụntụ. Mana ọ bụrụ dat na ndị gọọmenti anyị gee anyị ntị n'onu, gee ndị caregivers ntị n'onu wee mee ka ha mara na ọkwanụ nwanne chọ ga-enyere nwanne ya ka obi wee dị ya. Mana ndị a bụ ụmụ Igbo wepụtara onwe ha dịka vileji dị iche iche si ka ha mara ya ga-eme ka ha na-eketa oke fa na local gọọmenti, na-eketa oke ha na gọọmenti. Ọ bụ nnukwu ihe ka ọ bụ, anaghị ma na gọọmenti ga-enye aka. Gị nwa bụkwana onye nke na-ekiri anyị ekiri dịka isi fu Chief Chika Daniel si eme ihe, otu ọkwa ka Obinwannem Foundation si eme ihe. Ọtụtụ ndị mmadụ donetiri nnukwu ego n'Obinwannem iji nyere ndị be anyị aka, mee ka ha mara ihe a na-akpọ integration bụ ịkọwara gị ụzọ ị ga-esi wee na-aga n'iru na-emejọghọ mmadụ ibe gị, na-enwetakwa ihe ị chọrọ, udo na-achị. Maka na asị na egbe bere ugo bere nke si ibe ebe na anyị na-ekwu ka nkukwa ya, mana ndị ọzọ na-asụkwa ka akwụkwa ya akwakwa, mana ya akwakakwatago na-akwakwa ndị bụ ndị na-aghọtara ụwa ọ na-esesi okwu. N'ọnya ka anyị ji wee sị na kịta na omume ka anyị ga na-eme na anyị ga na-ekwuzie n'ọnụ ya bụ ime bụ na anyị ga-achọta ndị nọ n'ala Igbo na vileji gị precisely wee na-ajụfa kedu ka ọnọdụ vileji gị dị, dịka unu si wee nụ ha si wee kọwa nke ha kọwara akọwa na ntị makarọ nke unu n'otu a ka a ga-esi na-akọwa ya. Ọ bụrụ na asị na ọ bụ onye ikwu anọ ka na-ekwu okwu ya, ị bụrụ onye ikwu anọ nọ n'ụwa niile, ị marago na obodo gị ka na-ekwu okwu ya, ị mara ebe ị ga-esi wee nyere aka wee sọpọtụ Chief Chika Daniel ịgba mbọ fụ na ebumnobi a bịara na mmezu, na onye ọbụla bụ onye nọ n'ala Igbo, ọ bụ enyemaka nke ịzụ afịa, ọ bụ enyemaka nke ịmụ ọrụ, ọ bụ enyemaka nke iriju afọ, ọ bụ enyemaka nke iyi akwa ka edekwana mma n'anya ndị ụmụnne gị. Ịma na ya bụ enyemaka ga na-abịa from Caregivers International Corporation nke na-agbagharị na Abia steeti ugbu a. So na enyemaka ihe enye bụ ịgba mbọ fụdat na ya bụ akwa ahụ yigide ọ dịrọzi gị mma, ọ karịgo gị, ọ gafego gị, echiri ya chije na adreesị ebe ndị caregiver ga-esi wee were ya wee chịkọ ya ọnụ wee bune ya na be anyị
wee na-ekie ndị be anyị ka a na-ekwukwa nke a ka a na-ekwukwa maka ndị na-akwa akwa n'ala Igbo dịka Aba ị ga-afụkwa na ga-etikwa aka ka a na-akwapụtakwa nke a ga na-ekekwa ndị mmadụ na ife niile na-emekwa n'obodo adadị mma bụ na gị nwa na nwoke na-ewere nke kwesịrị na-eweta n'ụlọ na-ewepụ ewepụ so na onye ọbụla mara na akụrụ ụlọ amara ndị kpara ya so ana m ekene unu wee na-asị onye wetara unu ya bụ nkakọrịta ụka nke nke ndị Caregiver International Corporation bụ nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwannem nke ndị Igbo anyị na-ewetara unu ka o si akpọtụ n'ala Igbo ka o si akpọtụkwa na ndụ ụmụ Igbo n'ụwa niile na Obinwannem Igbo TV Obinwannem News ije na Twitter ị ga-enweta anyị na Twitter anyị nọ live that place now dịkwa monetize dịkwa official and ije na YouTube ị ga-enwetakwa anyị na YouTube ugbu a mana ị ga-atayipụ Obinwannem News ị nweta anyị na YouTube soro anyị ebe ahụ ka ị na-amara ihe na-eweta n'ala Igbo na ihe na-eme na ndị Igbo n'ụwa niile otu akwa ka anyị ga-asị bịakwa na Facebook ịbịa na Facebook anyị nọ n'Obinwannem Igbo TV live and direct anyị nwere ọtụtụ platform na Facebook nke anyị ji agbasakwa ozi ihe gbasara ụmụ Igbo na omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile ihe anyị na-ekwu okwu na abụ ka anyị ka na-ekwu okwu wee ruo today wee sị na Igbo niile bụ otu ka anyị bụ from ofu nne ka anyị ji gbasasị ụwa niile from ofu nna ka anyị ji gbasasị ụwa niile onye ekwena ka ọ bụrụ ego ka ị ga-eji wee kpọọ nwanne gị asị maka na ihe ahụ ị nwetara nwanne gị ga-enwere gị anwụrị iwe mana nnukwu ihe ka ị mere mana ị na-enweta na-eri sọnsọ gị ya bụkwana mgbe e nwere ibunatara gị ozu ka ụmụnne gị bere gị akwa mana ị na-aha echeta ha mgbe ahụ ọ na-adịrị gị mma na-achị ọchị so na ọ ga-adị mma na onye ọbụla na-eti nwanne ya ọchị n'iru maka na nsogbu anyị na-enwe ma na soshal midia ma ọgrandụ ọ bụrụ ihe ziri ezi so ka anyị were eziokwu na ezi omume na ịhụnanya na obi nwanne na njikọta wee na-aga n'iru ka ihe ọma wee na-emere anyị wee na-asụ unu dịka ndị na-amara ebe m si n'ala Igbo abụ m onye Amaji Ụmụakashi nke dị na Nsụka n'ime Enugu ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dịkwa mma ọzọ maka na ala Igbo dị mma ọ dịrị anyị niile maka na ihe anyị na-eme n'obodo oyibo nọ ka anyị na-agba odibo ahụ anyị na-agba n'obodo oyibo anyị were nya bụ ofu ike ahụ anyị ji agba odibo n'obodo oyibo wee gbaa nya bụ odibo n'ala Igbo ọ ga-akara ndị ụmụ anyị ga-eri uri ekene anyị mana anyị nọ n'obodo oyibo wee gbagide mbọ wee ka nka wee nwee n'obodo oyibo ebuna anyị n'ozu ụmụ anyị ga-abịakwasị anyị na anyị meghere emeghere dịka ọtụtụ ndị be anyị na-asị na ndị nna nna anyị ha nwere ebe ha emetere ya na-ekwe nke gị na na-ekwe oge gị na metekwu ya ka ndị bụ ndị ụmụ anyị hapụ ịkpụkwa anyị n'ọnụ dịka anyị si akpọ ọtụtụ ndị be anyị n'ọnụ ugbu a ọ bụrụ na ị chọrọ inweta ndị Caregivers International Corporation na America USA then ịkpọ dis akara nọmba dị na dis telefon +17372961413 ị ga-enweta Chief Chika Daniel ọ kọwara gị ka ị esi wee na-eweta ma akwa ma ihe ndị ọzọ nke dị gị n'aka ị naghị eyuzu ma nke nwa gị maka ụmụ gị yifọrọ weta ya ka ebune ya n'onwe ndị ọ ga-adị mma n'ala be anyị dịka be anyị emepebeghị emepe na ọ bụ njikọ aka ọnụ ka anyị ga-eji mepebe anyị ị chọkwara inweta ha n'ala Igbo ya bụ Ọka precisely gị kpọtụkwa ha n'akara igwe nke adreesị ha nọ na Zik Avenue nke dị n'Ọka Anambra steeti telefon nọmba ha bụ gịnị I think ọ bụ 08139438980 ịkpọkwa ha ị ga-enweta ha n'ala Ọka ndị nke ahụ bụ ebe ga-inweta ha gwazie gị ka o si akpọtụ n'Enugu ka o si akpọtụ na Anambra ka o si akpọtụ na Ebonyi ka o si akpọtụ n'Imo ka o si akpọtụ na Abia maka na ha nọ n'obodo niile a na-akpọ 5 steeti bụ ebe eji wee mara ndị mbụ na ndị egede ndị na-ekwu eziokwu na ndị ji obi nwanne wee na-aga bifo ndị omekome ndị ka anyị ike wee buruzie ya wee bata mana ya ma nji maka mgbagbu wee ghara ọgụ anyị ga na-eje n'obi ka chi na-aka echefukwana na ọ bụrụ na ihe na-eme na-adịghị mma maka na enyemaka inyere nwanne gị ka i nyere onwe gị ị na-atụsị ya mana ọ bụrụ na ihe na-eme adaghị adịghị mma ụwa bụ free life but what we preach it is the way of Chukwu Okike Abiama the God Almighty onye nke mere na mụ na gị na-agbadị ndụ n'ụbọchị taa enwerekwu ihe iri n'ụwa ka o juo afọ na ịhụnanya ị ga-enwe na enyemaka ị ga-enyere onwe gị bụ ịgba mbọ fụ na onye nọ gị n'iru na obi dị ya mma ya gaziere unu wee na-asị ka ọ dịkwanụ otu a n'ụbọchị ọzọ bụ Satọde Sọnde ka anyị ga-eji na-abịara ndị Caregiver mana onwekwu ihe dapụtaranụ anyị ga-ewetakwara unu dịka ndị ọzọ bịa studio ọnwụkwa ihe ị chọrọ ka ị bịa ka anyị na-aga kparịa idere anyị akwụkwọ n'akara igwe anyị na-etinye na skrin ma ọ dere anyị na meseji ma ọ kpọtụrụ anyị na ịchọkwa ka anyị na-aga karịa any organization chọrọ ka anyị na obi nwanne ndị Igbo kparịa ma ọ bụ ka emekwa ka ndị ụwa mata kpọtụrụ anyị na ihe anyị na-ebe a bụ ịgbasa ozi ọma gbasara Igbo gbasara omenala gbasara ịdị mma nke ụmụ Igbo n'ebe ọ bụla ha nọ n'ụwa niile echefukwana na anyị mere
anyị nọ na African Day Celebration in Hamburg, Germany. Oge na-adịrị anya aga m ewetara unu dịka anyị si kọva ebe ha gbara bọọlụ New Rangers and the Cote d'Ivoire and the Ivory Coast, Burkina Faso, Ghana, Mali and the Somalian ka ha si wee gbaa nke ha gbara. So ana m ha pakeji a ga-ewetakwara unu kọwara unu ihe. So n'oge na-adịghị anya anyị ga-abakwa na studio anyị maka na ebe anyị nọgodo na-eme ya bụrụ studio ebe anyị ji nwayọ emie ka ọ rapụ isere anyị na ndị anyị na-anọ bikos obodo oyibo anyị nọ nwana anyị nọkwa ka ndị na-aya ayịyọ mana ọ bụ uche ebe akpa onye ọbụla nya nke ya gazere onye ukwu gazere onye nta ka ọ dịkwa n'otu a agba ọzọ. Ndewonu. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states, Abia, Anambra, Ugwu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndi Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation.